ka ọkwa Chineke si ka m fụ nkịta. Asị m ka m bịa gwa gị na nwoke a ekpughere m amakwa Akokwa. Gị na-atụkwa n'onye nke ọbụla. Nne, ọkọta nwụgo ọka. Chioma Akokwa. Oke ka m jụọ ya. Ihe a na-eme gị ọ na-agwa gị kịtị ka ọ na-ekpo gị ọkụ ka nwa ike mara ụdị ka nwoke mma haziri. Ka ihe bụ a na-ekwu okwu dị mkpa na-achị ọchị. Chioda ahụ ụdị ekpo n'ọkụ. Ihe a na-agba kịtịkịtị ọ n'ime azị ka ọkụ si akpọ nwaanyị si achọ nwoke. Ya Igbo ụtụtụ kwu na-agbara ka ya si na-akụzigide ọka ka nwoke. Owuwe ọka agbara. Ya ọkụ nwaanyị. Ọkụ na ihe na-agụ nwaanyị na nwaanyị na-achọ nwoke. Chi achọrọ nke ikpu nwoke na. Ngwa gawa m ga-akpọtara gị nwoke ka m jee haziere gị nwoke. The happiest thing for this year. Onye kone mudi yenka. Oya ta bụ nwanne nwoke musu. Bịa. Gịnị ka ọ na-eche? Ọ na-eche na ọmụnwa gburu nwa ya. Ka ọ na-eche na ọmụ mere ụmụ ya ndị nwaanyị ihe ha na ya. Nke onye ọbụla ọ bụ ihe ma ya mara ya. Amara jọga njipuchi onwe m. Ọ bụghị ọ bụghị ya. Mmanụ igwe emebi omenala. Hai mbanụ nwa ọzọ ga-eme n'iru m. Ọ gaghị eme n'iru m. Omenala dị gboo, omenala dị amụ anyị, omenala dịkwa anyị too ka ụmụaka tobutere ụmụaka ọkpa ọcha wee sị na a ga-emebi mbanụ. Aga m ara mfọrọ ya ụra ọkwa n'abalị taa enweghị ihe aga m emeriri ihe igwe agaghị emebi ihe. Gịnị lengwele n'anya? Ọwụ na igwe mebie ihe ugbu a ka uru ọ bara m uru. Enwe m nwoke udele na nwa m kpọrọ nwa na-enweghị ihe ha yiri abara ha uru. Mba, omenala ga-adịrịrị. Ọ ga-adị. Na-asa na-emebi ya. Anyị lee n'anya ka m fụ ka igwe ga-esi wee mebie ya omenala. Mụ ọnwụ osu n'obodo Akokwa mba ọ ga-eme ịnọkwa ngagharị. Omenala tisabụ obodo onye eme mgbanwe. Polisi azọba anyị n'aka ndị omekome. Anadị mmanụ uru ndị nze. Ogu arụ ihe mere ji jem ebe ahụ. Ogo suju nwa na mmanụ ọ ga-enwe nwanwụ. Ọ na nwere ke gbasara anyị. Ọ ga-enwe nwanwụ. Ọ ihe ha meghara buga nwa. Obichi jem ebe ahụ. Ọkwa eziokwu na anyị ga na-aṅụrị maka ndị kwuchara anyị ụzọ anyị na-akụpụ. Ma ọ ga-adị mkpa ka a na-aga mara ndị a gbara ha okirikiri onwe ihe ha na-ekwu maka anyị nwa. Ha na-ekwu na-arụ anyị aka. Maka ọ bụ na ime ihe otu a otu ụbọchị abịa anwụkọ mụ na gị na mere nke a mee nke a site na ma agbara ehu gị na ọrị mma mana ka nne gwa m agwa gị gwa n'ume m aga ma akpa isi eme ya. Ka m na-abata mụ na enyi m nwaanyị anyị wee fụ Adaugo ilote na Adaugo. O wee yọsịa m sị m na mgbaghara ya maka ihe o mere mbọsị a. Wee yọba m sị m na mkpọnye ya nwoke ọzọ na nke ahụ nye ya ezughị ya. Ọ dị ike. Ihe nwoke na-akọ ya. Ka na-akọ ya.
ọ ga-apụ anyị moto juru eju kpajuere ụmụ nwoke pa ha na ji nyemere ya aka kpọcha ọkọ ga ya ọkọ Chika ịkwụkwana ka ihe ọkọ ahụ fee gị ihe na-akọ ọkọ o fee gị anaghị ichekwukpa ahụ ọ gaghị ife nwa m anaghị m aga ọfọ si ya fee nọ ihe ekwena ka o fee ya eji m ihe m aka ọrụ ngana oyo nwa m ofokọfọ nwa jeba nwa m binyama kara aka gị nwoke kara oke anyị siri ike ndị aka ya anyị dị ike mkpala ụmụ nwoke niile ịga mbụ onye ke Kekwanne. Adị m mma. Ka ebe na-agazi? Ana m eje ozi na mgbago ebe enyi. Nne, ka ezikwana ihe mụ na ya kwutara, nwezi ihe gwa m na ihe m na ya kpa. Ka ị chọ ka m gwa gị, ọkwụma agwago gị ihe mma agwa gị. Onye ọzọ mma agwa gị. Ya, nna ị na-aghọta ihe ma mmadụ kọwala gị ihe. Mgbe one ka mma akọwala gị, nwe ihe ọzọ ịchọ ka m gwa gị, mma anụnwu gị. Ma gị izu anya bụ na efu ọnụ m n'anya ha mma gị na-egidi kamgbe, makwa mgbe anyị bido. Na-ekwesịkwana otu a biko na ndị mmadụ na-agafe ebe. Sikwana m afụrụ ya n'anya, ahụ ngere anya n'obi m niile. Fụ ngere anya n'obi m niile nọ na ihe na-eme n'ala anyị. Ihe na-eme n'ala anyị ọ dị too much. Kwago abụ dị ọkpara. Ọmụ abụ dị ọkpara ka ife mezi. Manụ nwe onye ọbụla nna ya ka dị ndụ ka o nwee ihe dapụtara echi. Atụpụrụ m na ụmụ m ngwongwo iri, achọghị m ihe ga-eme m otu a biko. Chọọ m ibido kịta ataba ahụfụ. Na ihe mere, nna m ị na-akpa afa agbadago makwa alọ na nna m dị. Ka anyị mee ya otu a na nna m anyị fụ na na-akpa afọ nkwa echi nkịta buru m ụzọ nwụọ ọrịa echi niile nke a na-ekwusa. Ihe mere unu bụ ngwa ka ya chalụzie mgbe nna gị nwụrụ. Nke bụ onye chọrọ ịnụ nwaanyị n'obodo ịgba nwaanyị aka ọsị gị nna ya nwụọ dị ọkpara ha ya etinyekwa ihe ọnụ bụkwa mpigbu eje na-apịgbusi ụmụ agadi nwoke anọ n'obodo a na-abụghị ọgwụ mmanya Bajoy ọ gị na-eme gị? Ihe dịkwana ka gịnị? Aha m ịgbanwecha na onye mere gị ihe a? Papa nkwa ngwakwa gị nke wezi enwekwaghị mgbanwere ihe na ka akwụkwọ aha mmụọ na ịka ma eyi ụbọchị na ka ị ka na-ahụkwa wei ike na-asị mgbanwere aha mgbanwere wei ha je gbanwezie ha gbanwee to gịnịkwana aha wụrụ ihe na ha kawa aha m ịma mgbe ka ịka ma wei gị na-asị m mgbanwere enweghị mgbanwere biko Aha m ehuru ị na-achụ nwaanyị onye aṅụrụ maka ịhawo afa mụ nna gị ma agụrụ gị agụ ochi enweghị ihe ọjọọ na-eme ị naghị eme. Papa ewezụga na nne mụrụ m dị ọcha akarị m ezi na ewu nna m ịchọ ịkparị m otu ịhụrụ wee ịchọ ịkparị m gị bido na kịtị gbagbawukwe m ọ afọsawukwe nne m ọ afọsawukwe nna m esi akparị m ụdị mkparị a aghọta ihe ị na-akọ n'isi ụtụtụ na wee agọta mụnwa na ebe na nkịta agọta m ihe ị na-akọ wee Nna gị ka ị na-agụ afa wee na-akọrọ m imeghe ọnụ uwe gị na-agwụ m ọkwa ịma achọọ ma achọọ n'ezinụlọ na ọgụ ga-anọchi anya m taa papa ihe na i kwuru wee wekpo okpotokpo achịkwụ nwa n'azụ ka m gwa gị ị hụrụ mụ na gị anyị ji anọ ka na wee nwe isi ya enwekwa ebe ị na-aga ọkwa na ihe ị na-achọ ka ị gba ọsọ jekwa ha gba ọsọ mana ka m gwa gị achọghị ahụhụ dị ọkpara gị mụtara ụmụ Chinedu ji anọ hụ isi ya maka enwere ka achọkwuo m ụmụ Chinedu ga-anọchi onye mere aha m ihe na aha m onye ha adịrị ya mma ọtụ ụwa asaa ya. Papa ka m gwa gị ọ mụ na gị nọ kana ịchọ ikpe ekpere ewu ihe iji ekpe ewu onye mere gị na onye mere mụ na gị na-abụ ihe na o ji ha adịnatara ya mma ekpere ikwechi ikpe kana Aha m papa
bịa enweghị m chọrọ isi gị papa mgbe nnọka mgbe ịnọka na nne gị hụ m nsi ebe ni wee m gagidere ka bata aka na wee gị esi m mọpụ akwaka ni papa anaghị m hapụ nwe ebe nchi na ha m esi apụ ebe na wee aha m ya bụ enyi m agba ọsọ bịa ebe ahụ ị nọ nwụrụ ụka ọkụkọ jeje gị ihe m chọrọ isi gị aha m bịa ma ejegosi ihe m na-egosi papa ihe ị na-egosi m wee enweghị uru ọ bara m anaghị m eje enweghị ka m esi si ha aka na wee m jewe ebe na iwe anaghị m apụ Chineke nna olee otu o si wụrụ ajọ nwa si owere ba nne ya afọ ka ị nyere m nkwa nwata m na-ata n'afụ n'obi ya na-ata n'afụ kpọm anya ngwanị ọkwa ndị mkpatocha ya chere ibe anyị na-aga Levu maka na ọ na-adị mma iji ụtụ chọwa ego ojii ifo tupu chi ejie nwa m gaghị nọ na ebuji ụmụazị kaba nwanne nwoke nwụcha nke diọkpara ọgụ ajụji diọkpara m nwere ihe m na-akọwa na-abụ itoolu onye ga-alụta nwaanyị gị itoolu ịlụ nwaanyị ihe m na-ekwu na nwunye nwanne gị nwoke ya chịkọrọ ụmụ ya na ihe niile gafee n'ụlọ nta nke obere nwa nwere nke nnukwu a leta nwaanyị gị na ya biri udo were echi ya ka ọ gara bụ echi nne gị anọzi ọ na mmụọ oji n'ụlọ bụrụ nna gị biko ka iji otu a were mee ka o wee dị mma papa alụghị amaka mana ihe ị ya na-echekwa n'egwu chetachi a na-akpọfe n'azụ ụlọ o nwedịrị ebe ọzọ anyị nwere anyị ji edebere chetachi na ụmụ papa lee n'okwu anya a sịkwana m kwuo nlụọ nwaanyị mụ na nwunye m anọrọ n'akụkụ a chetachi na ndị be ha nọrọ n'akụkụ na ọ gị ka ọ dịrị ịgafe na ya bụ azụ ụlọ nne m anụ oho dịka isi kwu ọ gị ji agafe n'azụ ụlọ nọrọ ka taa chere Livinus eso mụnwa gafee n'obere ụlọ nta hei ọnwa eme maara ahụ m na nne gị taa wee rụpụta olu a wesị m gafee n'azụ ụlọ onwe ihe o mere mana ihe m na-agwa gị bụ okwu maka awa ụmụazị bụ na-atụ awa ya awa ụmụazị mana ihe m na-agwa gị ọ bụ ihe m gwara gị ịmara asọ ka ịsụọ n'ikwe ga amaghị asọ ka ịsụọ n'ala papa enwe ihe m chọrọ ịgwa gị enwere ilu ndị be anyị na-atụ enwere ilu ala Igbo niile na-atụ ha sị na onye nje na ọ na-aka onye isi awọ ihe ama papa ịhụ n'okwu na anyị na-ekwuwe ọ nga ga-abụ onye isi awọ m bụrụ onye nje mana ifo mgbata gị papa ịmakwa ana m eje obodo ndị ọzọ na-ahụ ere ha si eme papa anaghị eme ụmụ nka omenala n'obodo ndị ọzọ dị iche iche anyị na-ejecha onye a ka m ji agba mbọ ka m hụ na abịa ha n'obodo anyị na-abụ Akokwa na-eji ohe eme mana nsogbu adịghị ya bụ okwu ọ dị mma maka na obere oge eze be anyị ọ sị na obere oge na o yi tinye ọnụ na ya bụ okwu ihe gbasara omenala ọ bụrụ ihe gafere agafe onye mere ị ga-agawa ọha uche ka m gaba ọha ajụjụ ihe m na-ekwu bụ na ọ ka mma nri na ịka nọ ndụ ihe na-ahụ ka m nọ aha ka diọkpara gị ka m si ahazi aha ihe gị hụ na ana m ahazite ya ọfụma karịa mgbe ị nwụrụ okwu nna gwara nwa ya ọ dịọtakwa n'aja ọ ka mma otu a ịma ihe a na-akpa ada anyị dara ebe a ịma ihe a na-akpa aka ahụ kwara gị ọ ihe iburu bịa tọgụ n'ahụ obere bụ mgbu onwe ya dịka anyị na-akwa ị na-akpa ịtọrọ ụtọ nke ịbịa ebe ebe ọkwọ nke ịba anyị nwere ihe mere ihe m jiri bịa oke enyi m bụ gbachara omenala a ka ịma ihe a ga-eme ị nwere ikike ịgakwuo onye isi eze anyị ka emebie okwu a o were aja na be m o suchia na be m dịkwa ma ekweje n'okwu a
ka ịma ihe ị ga-eme biko onye ji were bịa enwere m ike ịgakwu eze ọkwa ya ka m gakwu eze ka emebie omenala maka ịnwụrụ a na-eme gị enwere m iwe ego ka iwe ime oluku enwere m ịla n'iyi enwere m oge anyị tụkọtara n'okorobịa wee tụlite chinehu ibe gị n'aka nka gị na-agbada ka ụmụaka lenye izu bịa akọ a ga-ewepụ omenala edowere kamgbe tupu amụọ nna nna anyị wee rute n'aka ya ya ka iji jere ka nshịkọ chibegu jere ịbịara ebe m a ga-emebi omenala ịmaka ma ngwa gị ọ bụrụ na edobegodo nta ọkpa hapụghị maka iwu mmadụ ihe ji agwa gị ihe abụ ka anyị wee ụtụtụ wepụ aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ mana ọ were aka mmadụ mana amata ya okwu ga-amaka biko ewepụ aka enwe n'ofe ka ọ were agha aka mmadụ ugbu a ka unu chetara iwepụ aka enwe n'ofe kamgbe nne nna ya hapụrụ aka enwe a n'ofe unu ewepụghị ya ọ bụrụ ugbu a mụnwa n'onwu nọ n'ọkwa ka a ga-ewepụ aka enwe jee ka njụgụ ọgwa ka ewepụ ya ka ọ ghara ịgha aka mmadụ ewepụta ya nye gị ị ga-ata akwa ịgbapụrụ agbapụ ya wee omenala ga-adị ebe ọ dị ngwa chiazebe ichere ihu onwegwe egwu dị njọ na chiazebe ichere ihu m na-egwu ya na ama m kwa gị ọra ọ dị mma anọjuo irukoro utele bịakwa be m ọzọ ka m pịa gị ka apịrị akịdị Vicky! Jikọtara nke ụgbọala niile a ebe. Maka gịnị? Nwe ịma ihe mere n'omenala ndị be anyị onye dị ọkwa ya nwụrụ n'ihu nna ya niile o nwere bụ nna ya ji ya. Ọ bụrụ na nna ya ha nwụọ ya nyefee nke ọ tọrọ n'aka otu ahụ ka ọ dị amụọ m nna nwụọ nyefee m ihe ndị onwe n'aka ya otu ahụ ka ọ dị ya iwere nwayọọ ga ịba kpotere nke ụgbọala niile Papa, ịgwa gị eziokwu ihe ị na-agwa m kịta nwa nke m ghọta aghọta m ihe na-ekwu ama m ihe na-ekwu ịma ihe m na-ekwu na adịghị anwụgo na ihe niile o nwere bụ mụ nwee n'anya m ka ọ nwụrụ isi ịma ihe m na-ekwu asị nwunye nwanne gị nwoke ebe ọnwụ di ya n'ụwa ọghị bụ onye nwe ihe niile ma m so ndị nna m ndị bụ m ụzọ ya ka m si eji ekpokọtara m nke ụgbọala niile okwu omenala ka ị na-ekwu papa ya bụ ihe ị na-agwa Vicky nwunye Chinedu bụ nwanne m nwoke bụ eji ekpokọtara gị nke ụgbọala okpori okpo ego ikpori ekpo ma akwụ ya dịka omenala si dị onye ị na-ekpo ya chọrọ ya okwu a m gwa gị wee okwu a ka m ga-egwekwa gị echi kpọọ m n'etiti abalị m ga-agwekwa gị ofu okwu a papa ihe a na-eme omenala papa omenala adịrọ ọbụdụ na omenala ememe ka m jụọ gị ị na-eti na nwa gị gbanwere n'ihu gị da nwụọ mgbe a chọrọ ịdọ Chinedu na kedu ihe mere na ịba ha na-akpati osisi igbodo gị aja mmụọ Chinedu ga-ebini ka gwa onwe ya eziokwu papa ka m gwa gị mmadụ onye jido ihe mmadụ eji aka ya na-abụ n'ụkwụ ya na-abụ azọ ihe ọnwa otu a Vicky nọ ọ dị ya tara afọ nweta mụta ọ bụrụ na achọọ di ya achọọ Chinedu afụrụ Chinedu mụtara nwa Chinedu kwesịrị iri ekpe nna ya gịnị ka a na-akọdo ihe gịnị ka a na-akọghere di papa mmadụ otu isi wuru ihe nketa di ya ọ ihe nketa ya ihe ha gbawa ya aka wepụta ya otu ọ nọ n'obi ọcha ya niile nnekọta m sị m aha m ma o were nke a amanye m enu m were ihe agbapụ m na iro jide ṅụrụma mmanya ka m gwa gị eziokwu ọ bụrụ na m ji ego arapụ m na eje mepe na jeje rụọ ụlọ jeje nwere m aṅụrị oge ọbụla na-akọgheri ji gịnị ka a na-akọ nje ebe n'iji ka nje ebe eje nwa mbọ akpọna m ihe m na-eme ka ọ bara gị uru ya bara na m aha m ihe m na-eme ewe omenala ka ọ bara gị uru ọ maka ihe ahụ Bebe gị na-aga biko onye goro m ego accident a ahụrụ m bịa
ya mgbe ị gbasara ụkwụ ka nkịta na-anara nyeme m ọ mụnwa ka ị bụ n'obi nyecha nne gị nyebe gị mpa lekwa anya ka m gwakwa gị ugbu a nye m ego atinenta aga m ahapụkwa gị ma ọ bụrụ na inye m ya akwụkwọ m ahapụ gị ha amụcha alaba ya nye m ego atinenta ya ajụ ya nye m ego atinenta ya ajụ onye m ego ọgwụ mgbochi onye kwana m ego nje ego ihe nwa ya achọ iji ụzọ ahụ wee hepụ pụọ njide ya n'ike ugbu a ka ọ ga-enye m ya dọkịta ka nwụọ n'afọ ime a mma nwụnata kama ya ihe dị bụ ofu eme osu eziokwu ịma ihe mere nye ego antinenta chukwu gozie ego ma o were ego antinenta nye ego antinenta ihe a bụ nwa gị dị ihe a mmezi nwa n'ihe mere nọ Osoji ọ bere je nwụna ị ga-esa ya aba n'ụlọ mbụ nọ n'ube nwanne agba n'ọsọ onye nụrụ ube nwanne bịa ọ nọcha ọkwụ na ụlọ ọ na-anọ ekwenugo ube nwanne a gwalazi ebe gị ya ị na-akwado ya nkwado ka ị na-akwado ya n'otu a ka o si eme ebe ọnwụna m nyegodo nne ya ego antinenta nye m nyekwe nwa m onye na-enyezi ya otu a ọ bụrụ na ibusa ya obe esi ya chee ike ka tipa gbaba ya ka aja n'ime be m ọ bụrụzie amụ alụ epụta eje ya na ụmụaka na-enwe nne na-enwe nna na-awụgharị na be m nwosu mmadụ kenegị n'ala Akokwa anyị a ọgbọghọ one ka nwa ha tụrụ gwurugwu edoro ime ma ya bụrụzie inwe nwa na nwa nwetagwere nwa ngwalabazie biko laba asị gị gba ya nkịtị ọ na-asọ ihe ọma maka na ị gwara ya eziokwu gba ya nkịtị lawa mụ na ya ngwọ mgbanụ ihe ma m na ọrụ nwa ka ị nwere mezi nwa Ama ogwugwu nebe aneke ama ogwugwu nebe aneke ọgụ nwa njela anụ ọkwụ n'ude ka kwado m nume emerie ọkwụ n'ude ka kwado m Livinus ewe si na ọgụ bụ ikoda na egwu kwere kwuwe okwu kwuchie ike na omenala ịma na ọdụ abaga mụ ọgụ Livi egwara atụ okwe ọ ya agbata agbata Livi mgbe edi here nwanne gịnị ya nene ekwela ọgụ ngwa Eyibe. Eyibe. Jesus. Hey. Ekwe sobo bụ n'isi. Gị na ndị otu gị. Ihe niile n'ime m. Bible says that one with God is majority. Ihe nọ n'ime m karịrị gị. Onye mụ na ya anyị karịrị gị. Ndị niile na-akpọmkpa imegide m. Osi n'elu, osi n'ala, osi n'aka nri, osi n'aka ekpe, osi n'etiti, osi n'iru, ka osi n'azụ. Aha Jizọs karịrị gị. Akwụkwọ nsọ si na mgbe ọbụla anyị kpara aka Jizọs ihe niile ga-eme. Nke nọ n'elu, nke nọ n'ala, ha niile ya bụ isi ala nye aha nsọ ahụ bụ Jizọs. Ya mere ebe ọbụla isi, asị m gị kpọọ isi ala nye aha Jizọs. Ị chọrọ ịmụ ọkụ unu niile n'aka ọkwa unu chọrọ ịma ihe m ga-eme Chineke onye mụ na ya anyị karịchara unu niile ibu nwoke ibu nwaanyị
ihe mma bụ ike dị n'ime m karịrị gị otu a ka ọ ga-adị n'aha Jizọs ndị kere ibe otuto ọ gụrụ bụ ihe na-achọ o ibi iche oteke ndị isi ibe ike nwasịrị bịa ahụ obodo kwa wọrị nye ya ịṅụ ụla ịgbagwa ọka wọ ihe ngụ ụla ịgbagwa ọka ngwa o jekwa abụ eyie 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 gịnị a na-ete gịnị a na-ete amawaka ndị akwachiri ike n'ukwu ọbara Jizọs elasitere ọzọ kịta ana m ejizie gị n'ime ndagwurugwu onyinye nke ọnwụ ebe akwadoro gị na ndị ga-ekwe nso ebe ọ bụ na isi a sị gị laghachi azụ n'aha Jizọs laghachi azụ n'aha Jizọs ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile ma ha Jizọs karịrị ha ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile ma ha Jizọs karịrị ha. Eze ị ga-adị eze ha nọkwa mbe m ndị ichie nga wụọ na be m gwadakwadakwa gịnị ka ha na-ekwu ọma ọgbawa ọsọ gidigidi na ma ọ bịa afọ na a na-anụ na a na-asụ omenala asịkwa na a ga-emekwa omenala na anwakwa na nwa metụ omenala aka akpatụkwana ya aka ganye na ha abịa fọgụ ị gaghị aghọta ihe m na-ekwu enweghị ka ịghọta a sị na ihe mere edede ji be nwe ọ na-emebu eme ikwukwu ya anaghị ebe na nkịtị ya ka ha ji were gbara bịa maka ya bụ ihe na-enye ha nsogbu ha sị ka ha gbagwute m ka m bịa gwa gị anwakwa na anwa asịkwa na mmadụ ejikwa ebiakwasị gị omenala ejikwa emeka ihe anwakwa na anwa ha ga-enye gị ntụziaka tupu gị eme ọkwa ya ka m kwo were bịakwa nwosu ihe ọbụla gbachara mmụọ ma ha mmịa ahụ abekwana mmụọ a na-ama mmụọ ama ada ama mmụọ ama ị gaghị ama mmụọ ọ maka o siri otu a dịrị ka ndị mmụọ si were bili wee sị ka ha bịa kwukwe ya n'oge tupu ya merụ mmadụ ahụ ya bụ igbo ihe m na-achọ ịgwa gị owo ihe ha na-ekwu owo na ga-abịakwa n'aka andị cherekwe ha nwa obere oge ha ga-abịa ama m na ịma bụ ha o nwere ike bụrụ nke a ka ị ga-eji mara mmụọ mana adị m aka ụka ma bụ m onye ụka ya wee na ị na-ajụzi m ajụ na mba onye bịara abịa n'obodo a ma ọ bụrụ onye na-esote gị n'ala anyị ma na ịbụ onye ụka ị kara ị nọ ebe a ọ maka ọ mara gị n'isi ọ bụrụ iwu na ị ga-anọ ya ka ha ji were m were tii gị na okpuru ka nne edu ọ bụ ndị ichie bịara na ha ma na ha ga-abịa be gị aha ya ka ha ji ebu ụzọ bịa maka ha nwere ike ịbịakwute gị gị mụọ akọkọkọ ha abịa na bute m sị ka m bịakọrutere gị ya ka m buru ya were bịa ugbu a sị ka m bịa kọrọ gị ihe mkpekwe agwakwa gị ọwụ ga-emepụtakwasị ụka asịkwa gị ụka asị ihe ọbụla imetụrụ n'aka gị ka ọ dị aka m adịkwa anyị anọ mbe m aha m na-echenụ mgbe ha bịara ezirigo m gị ozi maka ihe ọbụla nọ n'ozi ebe ezie mmadụ ozi zi ọgaranya ọ ga-ezi ya ma sị ya gbaa ji bute ya nke a bụzi ịkwụ ụdọ ka ọ bụ ọkwa ya ka m na-eme ka m gwa gị eze otu a m gwara gị ka ọ dị ịma na ka mgbe omenala gị buru n'ụgbọ ọrụ a emebe mgbe m gwara gị ya okwu asị ekwunugo m ya ya bụ ihe mere na ụgbakwa mbọ enupụkwere na ndị mmụọ ala isi enupụkwere na ha isi ọkwa ya ka m na-ekwu enupụkwere na ha isi anọ na mbe m eche mgbe olu na nke ala ya ihe na-agwa gị wee ihe n'anya ọ ji abara gị uru bara m uru bara onye ọbụla nọ n'obodo a uru rapụ ihe ọjọọ na ihe ọjọọ arụ mma na-enweosi ihe aha m na-achọ ịgwa gị bụ hapụ arụrụ ala niile na-arụ arụrụ ala arụrụ mma ọrụ mma n'obodo anyị nekwe ihe ọ na-aṅụ kaikai aha m ngwa ka ebere m na-emere
ngwa ka ebere m na-emere ebe ị hapụrụ Ọnịcha ebe ụmụaka ibe gị na-efegharị n'elu ka enwe na-achọgharị ego gị lọta na vileji lọta n'ụlọ nọ ndị oke gị ga-abịa rịkwasị n'elu ị ga-emebi omenala afa m aha m upe ifuru Ọnịcha nchi nachi Ọnịcha kịta anachi ihe ebere nọ wee nchọ ka m nna Ọnịcha adaghị m n'Ọnịcha ọhụụ nlọta bụ isi onye naghachi alaghachi ọ bụrụ nlọta ihe ga-eme ugbu a gaa chọba ndị kansụl ka ịbanye kansụl ọnwụ ma Ọnịcha chefuo ya ọmụnwa nwe osu na-ekwu ya ka m gwazie ego nke bụ eziokwu uche m adị ọdụ na ịnachi ya alọtago m egwu igo m abịago m with mission onye awa accomplish mission wụ na anyị bịara ka anyị mebie bibie ma na n'iyi ịhụrụ omenala anyị ịtodoro aka anyị ga-emebi ya na-enwe osi ihe ha m na-achọ ịkọwara gị ka m gbalie ya ị hụrụ ihe ị na-arụrụgọ ka igwe ghara imebi ya bụ omenala unu si n'ọnya dị mma ihe ọ sọkwa gị rụrụga gị na ndị otu gị iji ha ghọlipụ eze anyị ọ ya ejide ya bụ omenala ị chọrọ o jide ya o were ya otu a mwuo n'ime ugbo a ga-emebi ya ngwarịgakwunu na hapụ nno n'owu ihe ka m mazie na ọ bụ eze nwe ibibi nwere eze ngwanụ ga-emebie na ya de nwosụche ka m gwakwa gị akwa ịhụrụ nnụnụ ahụ ị na-ezitere m ya na-efegharị aka nkarịrị nnụnụ ere nchikarị nnụnụ ere ka nchi aha karịa gị nwosu zitere gị nnụnụ onye a zitere gị nnụnụ n'abalị ka m na-arahụ ụra gị ga na-akọ ya ka akụkọ ị n'ihe were katapọtụ gbawa ya isi ịgbawa ya gị wetara ya ebe na eji m eri ya mịa akwụkwọ ya nwa mmiri ya ịma ihe m na-achọ ịgwa gị Livinus eme ndị iji ụgwọ nnụnụ ga-akwụọ ya ọha na-achọgharị gị enwe nnụnụ m zitere gị ebere gị ka m na-eme gịwa ka m na-emetara ebere ihe otu na ị nọ wei ebere gị na-eme m maka enweghị ịgba aka ofu nwa nwoke nwere ịmụtara amụta ọnwụọ na ana m ekwuzi ka m gwa gị ọnwụ kpọọ gị wei nwụọ wei ọmụnwa na Livinus anyị chọọ anyị ka ekpekerie ekpe nwunye gị nna abụ aha m mba eweta na emeka na anyị m ekeri nwa ya ọ nke dị ibe ka m na-ekeri aha m ekwu arụ ọnụ gị ka i jiri kwu ihe a ịsụ hei aha m ihe awa ọcha rụrụ anọ ọ na-emechi ya ịmana ụdị ihe ka nnụnụ abịa n'abalị na-eme ka m gwa gị nweghị ihe ha atụchapụ nwa ji dị nna ahụ gịnị ka asa na-akọ gịrị dị gịnị tụpụtara arịgharị aha m ihe m chọrọ ịgwa gị ọkwa ịhụrụ agha obodo anyị agha Akokwa eji m efulipu ya ama m onye m na-eso ofu onye karịrị igwe atụrụ ịpụgo mana aka m na-ahụ ajọ mmadụ ebe so ị nọgoro fa nga na-agwa chegharịa omenala kasabụ polisi azọbanye n'aka ndị omekome anadị mmanụ papa ịma ụkwana ihe mgbe niile ka olu anyị kwesịrị ịdị na-arị elu oho ekwesịrị anyị na otu na ya wetu olu anyị kpakọrọ ya ebe ndị na-anawe ewecharata ihe ka m were nke na mwekpuo n'ime akpa m ị na-aṅụ nke na-ewe ya na-agwaji gị okwu na nje na-agwa owe ya na-aba gị n'isi kwụpụ ya isi na aya mmụọ mma akwụpụ ha isi nkwụpụ ya isi ihe ọ na ị na-ekwu ya na-aba m n'isi papa ihe nsị m agwaghị wee nwụọ ọgwa okwu omenala a ka m chọrọ ka anyị kwuo ọfụma ọgwa dịka omenala si dị a sị na nwata nọkata gbamee n'ike nwụọ ya ọwụ na ụdị ọkpara ka ọ gbabee n'ike nwụọ n'ihu nna ya na n'ihu ụmụnne ihe niile ewe ihe nketa ma ihe akụ na ụba ọ kpatara ma nke o kwesịrị inweta n'aka nna ya ji anara nke ọ tọrọ ya bụ okwu ụmụkwara mma nke ọzọ dịkwa ka ibe ya wu ofu ajụjụ ka nka na-ajụ gị wee omenala ọkwadokwere ọ bụrụ ihe dị ka nke nwoke hini gbara ọsọ nụọ nwaanyị n'ụta nwaanyị bịa gbabee nwụọ omenala ọ kwadoro nke ahụ ọ tọrọ ikuchi nwunye onye nke hini nwụrụ anwụ kpam papa achọrọ m ikuchi Viki mba ọwụhụbe m papa ke nke wụkwa mba na ọwụhụbe gị ọha bụ onye ka ha ji ejeje kuchie Viki ime okwu ihe ị na-akọ aha m efu ịmakwa ihe eji enwe ọkpụtọrọkpụ ọgọ Chinedu nwanne nwoke ji na-alụ nwaanyị jee obodo ọzọ lọta nwa ọkpụrụ ebe ahụ aha m efu na ihe eje obodo ọzọ lụọ nwaanyị nwe ọkpụrụ ebe ahụ papa akwa ebe na-ewe ka m chọrọ ka anyị mee ihe omenala kwadoro ka m kuchie Viki ga-esi mba papa ebe ị chọọ ka m kuchie Viki hapụ nụ Viki ka ọ ṅụrụ nụ mmiri
tọgbọrọ iko na ana papa ị ga-ajụ ọchịcha jụọ ọgụga amakwa gị na ụdịna olekwa ụdị akụkọ ị na-akụkọ ihe nke nna m ọkwana gị ka m na-agbara mbọ niile ọ bụrụ na ị wekọrọ ihe nene nwata na nwere nye nwunye ya tupu ị na-ama ihe na-eme nke ọ tụrụ na be ha anyama n'ofu moto nke ahụ tọrọ eburu na nke ọzọ jere ọkwana maka ya ka m ji esi ọ bụrụ na aha ịhakọrọ ihe a niile a n'aka ihe niile adịrị gị n'aka ọkwana ka m na-agbara mbọ apịa ya ree papa onye ka ọ gbasakwa n'ụlọ akwa ebe a ka akwa ebe na-enweghị ka mụ na gị nọ m sị gị hapụ m ekuchite viki ka ihe niile viki nwere ihe niile ụrọ viki nwere ihe Chinedu nwere anwụ nwere ụdị viki nwere ka ha ncha nọrọ ebere gị esi mba papa o were enye nwanne ya ọchị iji eje mụọ mfechi iji eje lokoja onye ka ọ ha gbachara gị na-aka papa na menyekwe gị enyo ka m gwa gị ọ bụrụ na iwe ezigbo papa iji ma agwa gị n'ihu wee ma agwa gị n'ihu gị wee ọ bụrụ na iwe ezigbote mmadụ mgbe a Chinedu chọrọ enwe ịkara ịvụ ụzọ nwụ mama nwụọna ndị enyowu ya anya n'ime na anyụmi ya anya enyomi ịtọrọ mama anyị gị nọrọ ka ha mama anyị nwụọ gị nọrọkwa ka ha na Chinedu nwa ha ọ ga kwechiri ịnwụ a na-enyo gị enyo nna gị ka ị na-agwa okwu otu akpụmasị ịkpọrọ viki ọ dịzi ka nke nkịta kpọrọ nshi ehi akpọrọ m viki asị ị chọrọ ikuchi ya ọkụ omenala dị ọkụ echere m okwu anyị ọkwụ ọtọ akpọghị nwata asị hai Chineke nna olee otu isi wee were nwa eyi nna nye m papa ka isi lere m moto 1.6 million naira wepụ 200,000 ka esi ga nji ele moto Chinedu nwa m mkpa dapụtara nsi mee otu ahụ wee gbuo mkpa ekwenye ọzọ mkpa dapụta ịgwarọ nwa gị iwepụta ọha ka 200,000 no papa is too much o buru ibu ọ gịnị gbasara n'ime ya ka ihe gbasara n'ime ya ọ bụ n'iwe o ama m nọọ nwa gị mana ọ dị ka ọ bụ my husband so business ya bụ my business darling gee ntị ka ngwa gị after Messi elesi moto ndị nke egwu nata ima nwazikwa anwa bunata moto gị ọzọ na village a ma nwakwana ya ọzọ biko ejiri akpata etufu abụọ gara ka ihe bi ya nwa m ya ọ bụrụ na ọ nwata na nwụrụ Chiedu na ọrụ m ndụ o yere akara mma ụmụ ihe nọ n'ime m na-eri m mmụọ m si m ajụ ọgụ maka okenye nke gị iwe okenye ị na-ekwu eziokwu ịmakwa ihe na-eme aka gị kwụkwụ ọtọ uwe ka ihe ji esi dị n'obodo otu na enyi ndị nwụrụ anwụ anyị ma na ha nwụgone elichagwere na ha bilie si na ha na-eji ịhụ mmadụ ihe onye dịka eze na-enwe ihe a chọrọ ịkpa onye na-akọrọ gị ihe nwosu awa na nwosu ya akụ dị aka ọ na-eme eme mgbe ọ na-eme ọ na-eme o nwere ka obodo ga-esi gbajuo dọlụ ọ bụ ndị mmụọ ka esuru ozu ha na-eze na-akpa ọ na-akọ maka si n'ọhịa nwosu kọrọ na ndị mmụọ nwere ike ikuni na ebe ha enyere ha jekwuru eze ha na eze obodo na-akpa nsị ya na ọ na-eme eme ọ na-eme eme o nwere ihe na-eme eme bụ ndị ọzọ ebe a ka ọ na-eme eze mee ihe ndị mmụọ ga-eji abịakwu ndị mmụọ bịakwu ọ rụkwara eze lela anya ọchị agahụ ome aga ihe si eme ndị mmụọ enyere nyere ya ka mejie ya ndị mmụọ a na-ekwu okwu ya bụ ndị bigoro ka mmadụ wee na nna mmụọ ya ha ji bụrụ na-aba arụ ọrụ ọnya na mmanya na-aṅụ ekwe ihe aba eze mma ihe n'obodo ihe sie ka ọ kpọọ ha maka eze echechego nke o ji bụrụ eze mmadụ oche nwụhụzi nke ọ ga ndị mmụọ abịa si nekwa ihe a na-agbagharị na ka a ga-esi wee mezie ọya ka ị na-ajụ m egbuo m onye m ga-esokwa bekarịa akwa karịa ndị nwe ozu a na-eme eme mgbe ọbụla ị hụrụ ndị mmụọ n'obodo nye ha ugwu maka ha na-abịa ka ha dozie maka ihe a chọrọ ime anyị go mmadụ dịka eze akpọzie ndị mmụọ ka ha bịa gbazie ya ha dị mkpa n'ọchịchị obodo ọkwa ọ bụrụ ha nọọsụ eze ka ya ejekwuru nsogbu adị na ya ha nwere ike isi kịta ndị na-aṅụ mmanya eme m nọ na mmanụzụ mmanya na inwe anwa ṅụọ mmanya gbatụrụ mmanya akụrie
ee ma gbaa gị n'anya anya onye akpọ ha ị ga-akwanye ha ugwu oge ọbụla ị hụrụ ha onye bụ ibe na ụfọdụ obodo asị na ha nwekwa mmọnwụ nwaanyị anaghị ekiri ụmụ mmọnwụ ga-apụta nwaanyị kirie ya ọ nyụrụ nsị ebe a nyụọ arụ ichie ndị mmụọ chi egwu eze ya hụ eze ha ga-ahụ mba nke eche na gị uche ọ na-eme eme Onowu eze ị ga-adị ọ mkpọrọ m kemgbe ka m nọ na-eche ndị ichie ka ha bịa ahụ m ndị ichie. Ị na-eche ndị ichie ihe ọ na-eche ndị ichie mmadụ ọ na-eche ihe ọ na-anaghị ahụ anyị nche ịnweta ugbu a nke isi ị na-eche ikuku ndị ichie ọ mmadụ ibe ka ha ọ ndị ichie ka ọ dịghara ịmụ mgbe ha otu ihe ha na-ekwu ugbu a ha na-egbu elekwa ya ka ihe ya ji ahụdụ gị ahụ eze gịnị ka o ji ahụghị omenala dị ka mgbe nna ha nọ ka ọ bịara ugbu a na-ahụghị ị na-eche ndị ichie lekwe ya ma ngwa gị eze lekwe ma ngwa gị eze mmadụ na ndị mmụọ ejikwe ha ga-abịa mgbe ogiri mere mgbe ndị m na-achọ ịnwụfara ka ha ga-abịa enwedị ihe onye ha na-egbu ị hụrụ ndị ichie enweghị onye na-anwụrụ onye ọnwụrụ ịfụrụ nwụrụ ugbu a mana ihe o metere gburu ya ọ ndị ichie ha na-echekwa ha ma mgbe mmadụ ga-eji nwụ ma mgbe mmadụ na-agaghị eji nwụ nwee ndidi chere ndị ichie ha bụ mmadụ ibe gị Onowu nke otu izu ụka ahụ ha mmebi omenala imebi omenala mmebi omenala imebi omenala imebi omenala mmebi omenala nsogbu adị gị mebi omenala kama ihe ị ga-ama ahụ aka m adịghị ya etere ogbo etere azụ aka m adịghị ya ị na-emebi omenala mebie gbokọrọ nwa gị nwoke nọ ya onye tigbuo onwe onye sonye na-azụ ụmụchi ụmụ mmụọ lee m ka m na-ala Onowu aka m adịghị ya ngwa lawa Onowu nche ha ahụ ha mmebi omenala eze ị ga-adị nna m nọ si nke gbata ọwụ gịnị na-eme a na-achụ amị ọka ịchụ amịwa ihe m hụrụ karịrị m eze ife hụrụ karịrị gị efe adịghị kedu ife gị eze ga-afụ kịta karịrị gị ndị mmụọ batakwuru eze wee sị na emebi omenala nsogbu dị omeme nja nwaosu ọkwa ya a na-asa akara aka mmadụ a na-anapụ ya nwaosu kwuo asị na nwaosu kwuru ọkwa nkwu okwu na nkwasị na ọ ga-ere mgbe ọ na-eru na mfụ ya mee okwu na ahụ na ya chukwu ka mere ebere nke edere ndụ ọ gbasara anyị na eze anyị nwụrụ ugbu ọkwa anyị gbakọlọta abụwa sị na ọ ka elie nwatakịrị dị ka gị omenala anyị na-ama ndị dobere ka anyị pụtara nnọọ kpukpukpukpu ọ karịa ikewe enwere m shi ọnwụ ha ga-ewepụ omenala ọrụ ya ka ndị mmụọ ha bịara aka m ịla ike ya biko ezi ị ga-adị ezi si n'ole ndị mmụọ enwere ndị tabiri ife ọchị ebe ife ya na-amụrụ amụ ndị mmụọ bịakwuteghị ezi enwe ndị mmụọ bịa nọ ọnwụ osu ihe na-arụ na ara ọ ya afọ ụmụ achụrụ aga ha bịakwuteghị ezi enwe ndị mmụọ bịa na anyị ga-emebi omenala mgbe ọ bụla ekwutara n'okwu ihe omenala ya akaghị n'ahụ ihe eze kwuru ahụgabeghị ya
ihe omenala n'isi iko ya adịkwa. Ọ n'isibu gụhụrụ eze ife m na-ekwu ịnye ya n'okwu akata ya efu na ọrụ ka omewu na-agbakwa n'afa kowe ihe mere eme ife dị n'efe a ife a eso n'ike n'ike hapụ ife enwere na-aba ka e were nwayọ neba anya n'ife a anyị mee mmebi ya eme ndekwa tinye nwaanyị neba ya anya ifugo nwa m ga nwa otu gbara ya afa ezi nwa ọgwụgwọ ala m tọkọtọsịnta tọọrọ ala m kelebezi nwa ọgwụgwọ ọ da-agwụ na ugbu a saịtị ego mana eze ọ ga-akwa mma na anyị mechiri ọnụ ndị mmụọ ịma na ndị mmụọ na mmadụ ahụ ihe otu onye hụrụ ha bịara ihe ha ka ha nọkwa ya ị nwere ike ikwu ugbu a nke ugbu a ha ga-abịa ugbu a ha tituo mmadụ anyị hapụkwa na omenala ọ dịara onwe ya anyị zukwere onwe anyị ike Chineke ekele na ha egbughị egbu ọ dị mma eze ihe m na-agwa gị ofe gbasara okwu a ama nkwu ya n'ike ha bụ ife nwere na-aba iwere nwayọ itineba ya anya ọ bụ ife anyị so n'ike ka nwere ike weta udo na ya ọ dị mma anakwa m ọ dị mma ngwa nụ ọ dị ọ gịnị na-emezi ọ ndị mmụọ ka ndị mmadụ jere be eze a anọkwa ọkwa ka ụda mmadụ gara eme ha mmadụ ibe dowe ihe onye ọzọ ga-adowe ya ihe ha bịa sị na omenala igwe emebikwa na omenala otu a ka ọ dị na ọ bụrụ ya bụrụ na ihe m na-achụ nta ya o mesogode ụmụazị ka na-awụgharị ogwugwugwu ha na okenye ga-amụ aka elere anya a ga-abịakwa ọzọ bụrụ oge ha gakwunwekwa ụmụaka na be ha n'ofu ga-agwa ha na omenala a dị ma mmụọ ha ọ bụ ha nwa ga-emela ya nwa ozu anọ nka mpi anụmanụ ihe ụmụazị ha gbagharịba nkata gị na ndị okenye arụrụ a na-akpa unu uche na unu ga-ejide isi igwe garịa ụbụrụ igwe ghara imebi omenala tradishọnal anụ anyị na ha omenala anyị na-ekwu okwu ka emebie papa omenala anyị na-ekwu okwu emebie ka nchọ ka unu garịa isi igwe ka igwe ghara imebie ọrụ ụkwa mma o ama akọ nke nwanne unu si ndị nwa na-abịakwute igwe unu si na ha bịakwute igwe na-egosi onwe ha na ha bụ ndị okenye mgbe gboo nwụrụ anwụ papa mgbe eru na nke eheni anyị ji ama ndị dị ihe ihe na-ekwu nkọ were juru gị ọnụ o mere ya dị ka isi adịghị gị mma isi dị mma isi m ore mma ọfụma ọ dị mma omenala ndị nna anyị ha mere ka ị na-achọ ka igwe mebie igwe ya emelie ihe ị na-ekwu kịta maka na igwe adịghị ọkụ ụlọ ịghọta ihe na agwa gị wei papa ige ntị ọfụma ihe na agwa gị wei ịkpọ m eji m ekwukwu ya ọrụhụ mma wepụ aka enwe n'ofe ọrụ mma aha m ụmụ mmụọ omenala na-agakọ igwe emelighị imebi omenala a na-agwa gị okwu ya mana kpachara anya gị aha m ụmụ mmụọ ọgwụ ka ha ya abịakwute ha gị baba gwa ha na ume ha ezughị ịhụ nke na nnọwei ịhụrụ ebere nnọwei ka na uwe nnọ enweghị mmụọ ma mmadụ pụrụ ịtụpụ m ajị n'ahụ m ịhụrụ ya ịkpa m sham kpachara anya gị ọkụ maka ọdịmma gị upe onye bụ obodo Igbo kpọpụ m onye bụ obodo Igbo akụnye nwa nwoke ọkwapụta ya nọcha ihe ọkụ ụgbọala ya nọcha ya onye obodo oyibo n'otu ede ọgwụkwa ha nwoke ịhụ kedu ihe mere na achọghị igosi m ihe ọfụma o dogo m anya na ihe niile a na-eme bụ mmadụ na-eme
mana Chineke achọghị igosi m onye na-eme ihe a. Aga m anọgidesi ike n'ekpere. Otu ụbọchị Chineke ga-ekpughere m, gosi m onye bụ ya na-arụ arụrụ ala niile. Eze ga-adị nna m nọ eze mụ na afa m nwanne m anyị sịkwa na anyị bịa hụ gị. Anyị jiri bịa bụkwanụ maka ihe na-emebe anyị, ihe gbasara omenala na eji emebi ma eji ihe emebi. Ọnụ ya mere anyị ji bịa maka na mgbe m na-ekpe ekpere abịa na-egosi m na ihe kpatara iji be ekwere na eji eme nkene maọbụ na eji ya eme nkene bụ na ọ dị ka enwere onye ji ọgwụ na-emega isi gị anya, na-eme gị ime oyiyi ị na-ekwu ino ha kwuru n'ofu okwu. Nsị na aha m ya ngwa ịbịa anyị jee anyị kọtara gị iwere anya oke iji enyo ihe dị n'akpa gị nyoba ya bụ okwu mara nyere esi jee eme ya ka ya bụ ihe dịrị mma. Ọ dị mma mgbe ha na-ekpughere gị ya na-eme ọ dịghị ka onye ka ekpughere gị. Eze ajụjụ na-ejiri ya wee nke wee eziokwu na ajụjụ karịrị onye ajụrụ ya. Ọ dị m dịka onye dịka m ji awụ jụọ ụdị ajụjụ mkpogepụ ọnụ nkwuo ọ na-awụ akwa ndị be anyị na-ekwu okwu sị ihe agba n'aka eji ha enyo enyo ọ bụ ahụcha ji ihu ji ewere mbazi na-ama n'ala. Eze onye na-eme ihe ehe nni, onye na-eme ihe tere ofe eji wee rakwuo eze ewu nwosu olee ihe a na-akọ dị ọnyanwa koko igwe ihe na aha m nwanne m kwukwere na ọ dịkwa ka eziokwu maka a na-egosi m anaghị egosicha m ya ọfụma, mana onye ehiri na-eyi m nwa osu, ọ na-eyicha m nwa osu. Mana asị m na achọrọ m ka nri ọnụ gị ka m kpọkọba ndị obodo be anyị mee ekpere anyị mara si Chineke o ji egosi anyị onye na-eme ihe, anyị were ofu obi mee ekpere ya bụ ihe anyị egosi anyị ya. Ọ dị mma mee na ekpere ka o were dị mma, ihe a chọrọ bụ ka ọ dị mma. Anyị abịa anyị lawa na-anwụ na ngwa nwata ga-eweta mmanya anọghị anyị akwụkwọ n'okenye nwata ka anyị hụ. Ọ dị mma eze ya dị oge a pịara aka ofu okwu a na-ekwu ya taa na-ekwu ya echi. Ihe anyị gwara m abụ ihe ntabara anya ị ga-agwa m na ndị mmụọ zuru osisi zie ego na ha ga-abịa. Ọ bụ nke nwachitere ha sị ha bịa zie ozi ya nwana ndidi chere ha na-abịa mgbe ọbụla o ji ede ha mma ha abịa ha nyezie ya ike sị gị mebi omenala gị emebi akwụkwọ na ha sị gị emebi na ihe bụ omenala esi na ike na-agwụ nwosu ike agwụgwe m na-agwa gị ike agwụgwe m nwosu ike agwụgwe m ọ chebe egbuo ị ga na-eche okwu maka na ihe m na-asị gị na mmadụ na mmụọ ada amakwa aka na otu anyị na ha kwuo na ha ga-abịa ị ga-enwe ndidi chere ha bịa sị gị mebie omenala gị emebi ha sịkwa na ya emebi na omenala dịrị ebe ọ dị. Ọkwa n'ezie ma ozizi ọgaranya m zie ya azụ mgbe aji bute ya ga na-ebute maka iko ego aka ụgba ihe ikotere n'isi gị ọgbasa m maka eze na-asị ike agwụgo ya ike gwuo eze ndị ọ na-achịzi gị na-emezie maka gị na-ekwu ihe ọ dịzi ka nga onye na-achị Naijiria sị na ike agwụgo ya. Eze lekwe m agakwa na nge ọkwa maka isi gị ka m na-ekwukwe anakwa m denwe osu anyị eriri onye amụma ọ bịagburu anyị amụma na ọ bụghị gị jee kpaa nkata jee bonye mmụọ ndị nwụrụ anwụ na-eje eyi ndị niile na-ekwu ka emebie nka omenala na-emegide ndị ajadu egwu ka ha wee kwụsị irekwuzi okwu. Mana ihe m dara ịjụ gị bụ kedu ọ na-enye gị obi ụtọ ị na-afụ ebe ụmụazị dịka anyị na-ata ofu? Ọ na-enye gị obi ụtọ ị na-afụ anya mmiri ụmụ nwaanyị ajadu? Ka ihe anyị mee gị akwa ajụ ka ị na-ajụ m gịnị medere na ndị mmadụ anaghị achụ onye ọbụla bụ ezigbo mmadụ? Onye ọbụla bụ ezigbo mmadụ otu aka esi gaa na-achụgharị ya
maka omenala asụkwa enyere m onowu ya maka njiga eburuzi omenala n'isi omenala dịka mgbe nna ha wee rugwe n'aka unu pụta ebe a na-ekwu mana ya m na-achọkwa ịgwakwa unu ejikwere m unu ogwu jere unu ọfọ gbakwa nna anyị nwe osu ebere ọ na-emedi gị legodo anyị anya mmekwunara anyị ebere enweghị ọzọ anyị na-achọ n'aka gị biko were ọnụ gị ga agwa eze si ya mebi na omenala ọjọọ nke biko ka anyị bụ ụmụ nwaanyị ajadu nwerekwe n'onwe anyị n'obodo a anyị mere ihe ọjọọ bata n'ala aka ọkwasị ka anyị lụọ di nye m na-achọ igwu mmere gị ebere maka ọmgburu di gị mmere gị ebere maka ọmgburu di gị lee ma ngwa gị ịghọta ihe ahụ ụnụ na-ekwu ekwuru gaa n'elu ekwuru gaa n'ala ana m agwa ụnụ si ụnụ na-enwere ebe ọbụla aka m ji wee dịrị na omenala bụ omenala asị ụnụ ma ụmụ achụgharị m ma ụnụ na-achụ m ihe na-achụkwa ụnụ na-achụ ụnụ nsogbu adịghị. Nna anyị nwosu biko ọ bụ na onwe ife anyị mere gbayala anyị biko ayọ ka anyị na-ayọzi gbayala anyị biko. Agadi nwaanyị na-agwa ofe ihu na adịghị eme gị lee n'anya afọ ole ka di gị ji wee nwụ ka mgbe anyị na-ata ahụhụ ọrụzi ụtụ ọcha anyị si Enugu steeti kpọta abịa na-akpọrọ ụnụ na-achụgharị wuruwuruwuruwuru na-achụ nwosu aka ga-ebi ụnụ n'ala ụdọ mmụnwa ọwụ ma mmụnwa anọ m ya enwe ihe ga-eme m ọsụkwa ụnụ mee mitin niile unu na-eme ụnụ eme na mitin ndị ajadu ama na asị onye ndị ajadu mere mitin anwụọ na ọ bụrụ na nwa osu omenume ala adị m ndụ ya wụ ụnụ mara na be eze ụnụ gakwunye gakwa ya sị ya mebie omenala nwerekwa ihe m kwuru so ihe mere na ọwụ na ebe ụnụ na ihe a m na-ekwu na osi ebe a banye ya si ebe a bụ na ọhụrụ otu a ga-eti ya dị otu ụnụ si mepee ya wee bata sikwe na otu a meghee ya wụpụ iro etukwa anyị ebe a ọtụtụ ọzọ chọkwa ịna ha nawa mụ na gị gaa n'ebe a fụ anya fụrụ ya anya ọkwa ịchọrọ ị na-afụ anya mmiri m ka ị nwụwa ya ka mmanya ọmawụkwa onwe ya ọmawụkwa onwe ya ebe a ga ọka mma nọ na nna abịa ụlọ chi na unu anawa nwa ebe nna aga ọ tata ọmụ na na-ekwu osu ọ bacha ibu na ọpụta ya gbuo ụmụ ka ndị be anyị bịa jụọ ya ese ilu ifụkwa ndị be anyị ifụbe ndị be anyị fụ ka na ebe eme ndị aka ọkwa bịa mụ ka ihe mee bụ ka ọkọ ka ọ bụ ka ịkụza ụlọ chọrọ igbu m ke ụdị labana ke ihe chọta mme ya a na ebe a ndị mmụọ bịa ebe a fụ nwaanyị eji ga-emebi omenala gị bịa kịta asụ ka mmebi ọ ka m nwụzie eze ọkwanụ ka ọ dị mma ka ọ na-ekwu mma gịnị ka ọ na-adị kwata ụlọ na ọzie ka m nwụọ eze lekwe m anya kwa aha m na-ekwu aha m gawa na mee na ekpere ụlọ gawa na labanụ ọ dịghị ka onye nwụrụ mmanya ọ ndị mmụọ ọ na-akpa nke ya akakwa njọ wee kwa mmadụ isi na ebe ka ndị agha nke bụ ndị mmụọ ịbịakwute eze ya ma onye mmanya ọnwụ ndụmọdụ abụọ ahụ ọbara maka ihe ka ihe ga-ebute ọgba aghara na omenala ihe na-ekwu ọzọ gị ka eke wee bụrụ kpọrọ ka ebe eze wee eze na-ahapụ omenala anyị ka o si dị omenala anyị ga-adịgide wee ruo mgbe a chọrọ imeghere ya
ndị mmụọ na-achụgharị m. Ọkwa gwara gị agwa ndị ala abịana ọkwa gwara gị ijighị ntị anụ ihe ikwute n'ọnụ. Ndị mmụọ ala na-achụ m. Ndị ala na-achụ gị. Ọ na-achụgharị m ihe. Baba okwu otu a hapụkwa omenala nọrọ onwe kamgbe. Hapụkwa omenala ka ọ nọrọ onwe omenala nọkwara onwe kamgbe. A jere achụgharịkwa. O nweghị isi ọ bụrụ na ọhịa iji ntị ndị ala eji ha achụ gị. Ọkwa gwara gị agwa ọnwụ ọbịana. Elekwe nke ị lọtara na ọsọ gị kpọọ ya aka na agba udo dịkwa. Chetachi amụhụ m sudo dị soldado. Ofu aha mụ na ya ka yi agbagharị ihe gbasara omenala nsị omenala asị. Waya ka ma amụhụ ihe ọ na-akọ. Saa ha ndị mmụọ sọsị ndị nna nna anyị ha sọsị ndị gịnị bịakwutere ya wepụ aka n'ije na mụ na ya na-eje. Ya jee ha jee kọrọ eze si eze ya emebikwana ya bụ omenala. Ya bịa kọcha ihe ike kwụrụ ọtọ gwu m. M na-arịọ ya sị ya biko ya nwere nkolopụ obi. Levinus ndị mmụọ kwa. Mgbe o kwucha ihe a ga-esi ya gịnị? Gịnị ka mma gwa ya gwa m ya sị ya ihe na ọ na-akpọkwara ndị mmụọ ọkwana ndị mmadụ ji ejite ihe. Gwara m ya sị ya ọkwana mmadụ ji aghọ ihe aghọchiri ejitere ya che ma ọ bụ eziokwu ọ bịa abụghị eziokwu. Levinus ọ banyekwa n'akụkọ ndị mmụọ na ndị mmadụ. Lekwa ya ma ngwa gị mmụọ na mmadụ enwekweghị okwu. Wepụkwa aka enwe n'ofe bifo ọghọ aka mmadụ. Chetachi ma ngị isi asị ihe na ebe ndị mmụọ. Chetachi ekweteghị m na ihe ndị mmụọ. Ụka na nna ejede ọ bụ Chineke na nna ekpediri ichesi ọmaghị ihe. Eji m ekpegidere ya bụ Chineke ya anapụta anyị n'ọnọdụ na ije bịa ji anọji ahụ ya. Hapụ nke ekpere aga m ekwe ka ikwu. Hapụ nke ekpere ka m gwakwa gị ndị mmụọ amakwa m ma ekpere niile a na-ekpe n'elu ụwa ọ na-agaru ebe ahụ. Ha adakwa anọ ekpere maka ha bịa ebe a m magara gị na-apụ apụ. Akọsị ihe Chetachi akọsị ihe ofu ihe mma bụ na eji m emegide aha m kwụrụ aha ka ọkụ ya soro aha m n'ijene. Na-ejekwukwa ya na ha ejekwu ya kama zerekwa ishigbu ekwuchakwana m ndị mmụọ na-abịa ha ga-ahụ m maka ọ na-akpọ gara na ihe gbasara omenala. Anyị na-atụsị gị gwa ya ya si ebe ahụ pụta. Ọ bụ na ọ pụtara ihe ọhụrụ ya were. Anyị agwaghị ọzọ maka na mmanụ ogogo kwuru ọkwa ntị chiri ya. Nwa m agwa abana n'akịrịka. Mgbe ọ na-aba na-ekwe na m ekwe. Na mgbe nke na m nọ n'ohiri ichire ka m nọ na mgbede a na-akpọ nwa nwụrụ m gaa m na-anọ ezuru ike. Nke na-anọ na-akpọ Levinus mgbe m na-eweli anya ele abụrụ ndị mmụọ na-abụ. Ha sị m ọgwa ihe ọbụla gbachara omenala nwa m gochi na-epụta na ha ọ ga-etitukwe gị ọnwụọ. Biko nwa m pụta biko ọkwa egbuo echi agwa ntị ya anaghị egbuo echi ya ntị soro pụwa. Papa nwa m biko ezi ndị mmụọ bịakwutere gị. Ndị mmụọ na-abịakwute gị ha hụhụ mmụ ya bụrụ gị ka ha na-abịa ha bịa jie gị gị jiruo ha m. Mpa agwa ha sị ha na-achọ itigbu m hapụrụ ha bịa tigbuo m. Ihe mere bụ iji alachi ha azụ ka anyị nọrọ kpụọ ya bụ anwụrụ ịlachie ka gị kpọkwa anwụrụ kpọkwa mara ma ha eji abịa ọzọ ha bịa ha ijie ha eji ohe eji gị ọ gị ji eji ha bịa jiruo m. Onwe ihe m nwere m ngwa ha akwa Chukwu nne nọ n'eluigwe m na-efe m mara ma Chukwu na ndị mmụọ nke ka nọ. Nwa m biko ihe m jikwa ekwu ya bụ ka anyị wee ụtụtụ egwu ojii ka chi jisie ya onye na-eso biko nwa m abụ m otu mkpụrụ nwa m nwere biko nwa m biko ekwutana m
Ndị mmụọ abịa gbuo unu m. Ele ọdị nwa mụrụ ihe ga. Ikwu onye n'ọnụ, igwe n'ala ọnụ. Ya rụbanụ. Omenala dị mma, omenala tisaba obodo, onye eme mgbanwe, Olise azọbanye n'aka ndị omekome anadị mma. Ị na-azọ gbugbu ebe ka ị na-aga? Anọ na lọọlụ igwe batara. Achọrọ m ije hụ lọọlụ. Ya lọọlụ igwe mechalụ nata kemgbe afọ onu ọ nọ na-akpọ ya. Ọ ya ka m sị ka m were anya m jee hụ. Ị makwa na anọrọ na nwa nwoke kpoziri na ndị nne wee lọta. Ị mere nchefu. Ọkwa ya bịa kpọrọ nne wee lee obodo oyibo. Ọ ya ka o ji kpọchighị aha na ya. Nna ka kpasọ nne enu. Ọ kpoziri na nne wee ta. Ọ ka kpasọ nne ya. Ichie Njọkụ. Ọ bụrụ na ị chọrọ soro m ka anyị jee ka ị soro m were anya gị na-abọ hụ ya. Ọ bụrụ na ọ ntị. O nwere ebe m na-eje maka nso ka anyị jefu. Ya ka anyị jee hụ ya. Omenala amaka, omenala dị mma, omenala tisaba obodo, onye eme mgbanwe, Olise azọbanye n'aka ndị omekome anadị mma na. Eze ndị ikie. Eze Ele prince anyị. Gịnị ya akwụ pụta? Ọ nọ ya. Prince bịa ikene ndị ikie o. Ewu ni prince ọ kpara isi. Ọ dịkwana. Come on, sir. What is this one? What you want to help me? No. Fuck you. What help me? Are you out of your sense? No. What is it? I have been. What is going on? What's up? Ka o si eme ka onye ara kpachacha isi ya ka ụmụ nwaanyị pụta ka onye si obodo Igbo si eme. Afụkwa m ka o si eme onye si obodo Igbo wee ba. Ị mara na ọ ya nke ka o si wee ba. Ya onye gazie ya nke batazie ọ na-emezi ka onye ara kpaji isi ya ka ụmụ nwaanyị. Na nwa eze ya dị emekwa ka onye ara ọ na-eme ka ndị obodo Igbo si eme fụgo dị ka o si eme. Ahụ dịkwala ọla anyị mma mana o gosiri na nwa ya nwoke na-enye anyị ọfụma maka ihu ka ahụ ya sakwọ mụrụ. Lọlọ nwere ihe a na-arụ n'obodo Igbo. Ije ebe a ụzọ aga ebe a chaa ndị mmadụ juru ebe a. Ya lọlọ kwụrụ ya. Lọlọ anyị so ya bata. Emechara ka mara ihe ọ ga-ekwu maka omenala. Omenala tisaba obodo, onye eme mgbanwe, Olise azọbanye n'aka ndị omekome anadị mma na uru ndị nze. Omenala amaka, omenala dị mma, omenala tisaba obodo, onye eme mgbanwe. Afa m. Aṅụ m ofu ọṅụ ịtọ nọta ego ka m wee ṅụọ nke ọzọ. Nwoke m bilie ebe ahụ ṅụọ bọtụlụ nwa ịtọ lekere ihe okenye dị ka gị m ya hapụrụ ụlọ a nọ na-akọghịrị na-aṅụ mmanya. Lele ihe isi nnọọ Ọnịcha lụta ahụ ịpụ na-aṅụghịrị mmanya. Ị na-echekwa echiche ndọgọ. Nwee mgbadoga nọ n'ụlọ na inye m elu. Onye esiri gị mgbadoga? Ọ nne gị nọ n'ime ala esi ọmụ ya jisiri gị mgbadoga? Mba, bilie pụọ jee ṅụwa mmanya ọ nna gị nwere ọnụ eji aṅụ mmanya. Daba omenala ọmachi ha na wee na mmadụ eji ha ṅụ owu mmanya. Ọgwa Jizọs omeokwe mmiri ya aghọ mmanya na Kena nke Galili. A na-ekwu nke a na-ekwu ọzọ a na-eme. Jizọs o merie. Baba nye m mgbadoga m elu agụrụ na agụ m. Afa m ihe m na-agwa gị mara onwe gị ihe. Mara onwe gị ihe. Omenala amaka, omenala dị mma, omenala tisaba obodo, onye eme mgbanwe, Olise azọbanye n'aka ndị ichie. Olee ihe eze na-ekwu?
lee ihe ọ na-akọwa ọ na omenala emebibe maka nwa ya nwụrụ na ihe etufu nwa ya n'ọhịa etufu nwa gị etufu nke gị o were uzie na nke na igwe wee sị ya emebi ya mbanị isi mbanị ebe anyị ga-ekwu ya kemgbe anyị nọ n'ime ebe ahụ igwe na-agbada nkwụ na-agaghị eti nwa ya n'ime ọhịa unu mechisa ọnụ ma unu mana ọmụnwa ka ọ na-ede ọ na-achọ ihe m ga-ekwu ka a ga-esi were bụrụzie na be eze ka ọ ga-eruzie emebi omenala kịrị mbanụ ọsọ ya bụrụ nwa ya ga-ama mfe ga-amachụgharị ga nke ọ ga-ebulọta ya nwa a ga-ete ya n'ọhịa otu esi ate ibe ya eme nwata ka emere ibe ya obi dị ya mma gịnị ka a na-akwudo onowu okwunukwu o ruo ọkwa m ekwu gị sị m na ọ na-ekwuwa ọnụ ka anyị wuo n'ụtụ chụọ ewu ojii tupu echi ejie ịnụsị mba o ruo n'aka eze ọ gọ na-ajọ ihe eli nwa m na-ajọ ọhịa a ga-eli nwa eze na-ajọ ihe eme nwa ka emere ibe ya ya bụrụ ya iche ọwụ ihe ndị iche ibe ihe na-ebido ihe na-emebi ihe ihe be n'uchiche ya bụrụ anwụ nta ọ bụrụ na ị na ime igwe n'ụlọ ebe a emebi omenala ya mebie mụ ife ọjọọ dị na ya njọkụ oke ya rụrụ ala ọhịa ka o ji aba gaa nzukọ otu a ga-ekpụrụ ọnụ akpụ agwụ imechara na ihe ị na-ekwu ugbu a na be eze ka a ga-anọzi mebi omenala dị ka mgbe gboo mbanụ ewepụta ka o mee eme ma eme na otu anyị na ebe ugbu anyị na-ekwu ihe anyị nọ ebe anyị gwa ya ma ebe a nọ na-ele anyị ọ n'ime be ka anyị ka nọ anyị ga-apụ na anyị pụ anyị nọkọ jikọọ unu bịa unu ekwena unu atụkwana anya ka m kwuo apụta ha na ekwura unu ekwekwena omenala agaghị ahụ ya laa kedu ihe ndị mmadụ ji wee jọọ njọ otu a enwere uru ndị mmadụ na-erite n'ime ihe ọjọọ kedu ihe nwa eze mere ndị mmadụ nsogbu erugo nke onye nwere ya ama kedu ihe bụ na onye ọbụla lụrụ nwaanyị na be anyị a ọlụ ha na nwaanyị oshi otu a nwụọ kedu ụdị omenala bụ ihe ọ na-adị m ka ya bụ nsogbu o nwere ebe o ji eje gbaa mgbọrọgwụ ọnwụ a na-egbu ndị nwa mbụ niile n'obodo anyị ọgba ha aka ya bụ nwa eze ka anyị ewere jee tụị n'ime ọhịa ka a ga-asị na o nwere arụ o mere nwunye ya bụrụzi onye ahụ eji na-egwuri egwu omenala bụ arụ anyị achọghị anyị eme ka emebie ya a ga-emebie ọ gịnị ime mmadụ ọnwụ isi mmadụ ọnwụ ya bụ ihe a na-ekwu n'obodo anyị da-anụ ya nwa igwe prince na ị na-etu ya nke a ka batara ọhụrụ nwụrụ n'abalị nwanne ụnyaahụ Jizọs ọ bụrụ na ọ nwụrụ bụ isiokwu kama na ọ nwụziri ọ gịnị na-eme ife a oru n'abalị ụnyaahụ achọzie ka e buruzie ya gazie ebe a na-eli ibe ya na ajọ ọhịa ga lie ya eze ajụ na agaghị eme nke ahụ eme opetu imi opetu anya ihe m bịara ịgwa gị ugbu a wụ ọ gaghị eru n'aka eze ajọ omenala ga-adịbakwụwa na ebe esigo n'aka anyị mere mụnwa gudu ọbụna dị ihe o mere mụnwa n'ebe a iwe wee na-ewe m n'aka eze obodo a ihe m bịara agwa gị ewu ka ị mara amara na anyị nwa bụ ndị nwaanyị isi mkpe anyị ga-agagharị n'obodo a akwụkwọ ngụ na-azụ onye nọchi ụzọ azọpịa ya anyị ga-agagharị ga metụrụcha n'ibe anyị kama anyị na-aga ya onye nọchi ụzọ anyị were ụkwụ zọpịa ya were m efe ma kpuchie onye ahụ anya ihe mere m ọ ga-eri n'aka ha ọ gbanwee ihe abịa ka ịnaba mmecha m ga-ejefu ndị otu anyị ka amara ife ga-eme omenala dị mma omenala tisabụ obodo onye eme mgbanwe ahịa kpọga ọtọ jikwa akpọ m ọtọ ṅụọ ya akwụ emecha n'ọkụ ịdọ dị igwe olee etu esi eje eweta akwụ a ebe ahịa ma ha ka isi jiri aka ịdọfuo n'ala
enwere ụmụ nwoke ndị be anyị na-ebe na aṅụ nkwụ ụmụ nwoke ndị be anyị ọdịkwa mmiri na-achọrọ ha akwa a na-agwa ntị ma ntị anụhụ egburu isi ya na ntị agaba kamgbe ka mụ na Livi nọ na-agba mgbabe igwe na-ekwusisi mebie omenala mebie igwe were ihe fachie ntị ya nwa igwe anwụọna a na-ekwu na nwa igwe nwụrụ ha abịa ka a bịara ka ha na ha adọdo aka n'okwu nwa igwe si eji evuru nwa igwe jelie na ajọ ọhịa mụ na Livi anyị kwụrụ si enweghị nke na-eji ha eme n'anya anyị kama nke na-eji eme eluigwe tiwu ịbụọ ọ ihe na-ewu ihe na-eme wee sị ka m bịa kpọkọ ụmụ nwoke ka ha gbado anyị aja n'ugwu ka ịhụ na emebiri ya bụ omenala ọya ka m ji bịa wee ma chọba ha ngwa chọrọ ha gaba ọ ji aka ma aṅụchara ofu wọ mbọ anya wee doo m ejecha pụtazịa onwewo mbọ ịnwe ya kịta mmanya ga-aba gị anya ma mmazi ihe ị ga-ezi ezi eziokwu jema gị je ba amenye gị ga aṅụ ma emepe ya ọsọ ọsọ ịhụgo ị hụrụ na ya igwe na-emezi ke ya ndị obodo na-eme ke ha ebe ma akwa karịa ndị nwe ozu ya eze bụzi emere omenala nke ya na-aga ebe a ọchị ndị obodo unu mere gawa ebe a ọkụmụ nsọ baba ha esi n'elu ha esi n'ala ebe niile ha sigodi na ndagwurugwu nke onye ọnwụ ọkụmụ nsọ gbarie ha n'aha Jizọs aka ọkụ na-ajọgbukwa onwe n'anya ọ gaghị erere unu agaghị m akwụsị ebe mụ na Jizọs nọ agaghị m akwụsị ọkụmụ nsọ gbarikwe unu Livinus, ebe ka ishi? Ndị nwosu ndị ihe gbasara gị ka nshi. Asị m gị ebe ka ishi? Ndị ihe gbasakwana gị ka nshi. Laya Livinus. Ọ kwere ya ọnụ ụmụaka na-agbagharị gengengengengengengengengem. Unu chọrọ imebi ihe unu na-edote. Ọkwa ya? Unu ga-arachatakwa ya o. Ndị nwosu lee anya ma ngwa gị. Ihe m chọrọ ịgwa gị bụ ịmara ihe rụ mma ga-eme ya. Gịnị rụ mma? Ihe rụ mma mee ya. Ka ihe bụ ihe rụ mma? Ihe rụ mma bụ ihe rụ mma. Ihe rụ mma bụ ihe rụ mma. Ọgwụ unu ji akwụkwọ aga mkpochi. Ịma mgbe anyị na-eji osongo alọ wee na-aga mkpochi. Ịpụta ugbo unu ga-akọ ihe ndị mgbe ochie ndị ọkpụ na ndị egede jiri aka ha wee hibe n'obodo anyị bụ aka ọkwa ka unu pụtara sị na unu ga-ewepụ nsogbu adịghị. Nkịta na-aga ụzọ ubi ọ kpọta mkpụrụ uji ya alọta. Ndị nwosu hụrụ nkịta na-aga n'ụzọ ubi ọ kpọta mkpụrụ uji ya ata mkpụrụ uji. Ma ị nọkwa n'obodo a mgbe ndị ichie ga na be eze wee sị ihe mebikwa n'omenala ọmụnwa ka ị na-achị Livinus mụnwa ka ị na-achị anya ma ngwa gị ị hụrụ ihe anyị bịa ghọọ gị na ndị otu gị konokọ ya ghọọ ya chịpụtara ya were ya gụchara eze si eze na ndị nna nna anyị ha bịakwute ya denwose nwe ihe na-eme n'aka ọkwa ya ama akwana ya bụ ị na-agwazi m ya n'ihu denwose ihe unu mere ya bụ ị na-agwazi m ngwụnwa na-ewepụta ọnụ gị na-agwa ngwa osu okwu ọkwa ya mana nsogbu adịghị ọkwa ihe ụnụ nwa bụ ụmụazị ọkwa ngị nwa lee anya ụnụ ga-ahụ ihe ga-eme abụcha ọsọ agụọ ma ya bịa bịagodo enwere ihe m chọrọ ka m gwa gị ihe a bụ ilu mụọ okwu ka ọ bụ ọkwa ịfụrụ nwata ọbụla na-agba genge ma achọ ihe mere nna ya ya kpachara ihe mere nna ya mee ya denwose ishia ya nna m ka nọ ndụ abịa ji anọ ya onweghị ihe ji eme nna m abịa nwee ihe ji eme m nna m ji anọkwa ndụ nọgide ruo mgbe Chukwu si na ọ ya anwụ nwe ihe na-eme nna m denwosu akpụkpọ agụ igirigba nwa manla na nkwa Livinus ma cherekwe nwata ọbụla na-agba egwu surugede bụ ihe ga-eme surugede n'obodo akụkụ a ka anyị nọ unu ga-emebi omenala amaka omenala dị mma omenala tisaba obodo onye eme mgbanwe ọ dị ka ihe nke anyị agbara ya ka agbata obi akwa tata ka ọ ji eme tata n'obodo anyị Livinus ọ gbaracha ihe ọ ga-aga kọtara anyị nwa bụ ndị okenye okpuru edi n'aka ọkwa ihe ọ ga-akpọtara anyị bụ ndị ekpere ndị amụma ngwa anyị ga-aga n'ebe a ka anyị lebie nwosu ihe njijikere n'oge
wepụtaba ka m were anya m na-aba ọhụ ịdị mma ka akọrọ gị akọrọ achọrọ m ka m were anya m tata wee mara ụka na omenala nke bụ ụzọ bịa n'aka ọkwa obere nwa Olivenus ka ndị ife ọ na-eche n'obodo anyị agbara ya ọsọ enweghị nọ n'ime anyị bụ ndị ichie kwa okpuru edi apụtago iro tata ka anyị ga-afụ ihe ọ nọwụ nkọtọrọ mma anụ ọfụta ihe a na-akpọ iwe akpọtọrọ onye ọkpọtọrọ ibe ya aga m agwa Livinus sọkwa m nwa na gara nkwere lọta gaa isu lọta ya nwụ na akọkwa ka m ga-apụta ebe a nwata ọbanche mena anyị were na-egwu egwu anyị ga omenala dị mma omenala kisabụ obodo onye eme mgbanwe polisi azọba anyị n'aka ndị omekome ebube anyị bịanụ ka ụnụ anụ m ọkọ nke kwanụ nke wụ na iwu nwoke ị nọrọ ebe njikwa na ihe akọrọ m ọkọ ọkọ na-akọkasị gị nwanne Ebuka nwanne gị bịa kọọ gị ka ahụ ihe nwanne biko bịa kọọ m ọkọ kọọ m o biko ya na-eme gị agbazikwa aka ike dị n'ala ike dị n'ebe niile ma ha Jizọs karịrị ya ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile ma ha Jizọs karịrị ha amosu nwere ike nke ya amaba nwere ike nke ya ike ọ sọrọ ya bụrụ aha Jizọs karịrị ya ike dị n'elu ọ dị n'elu ọ dị n'ala ike dị n'ebe niile ma aha Jizọs karịrị ha ọ bụ onye si n'ike adịghị ya ike dị n'ọbara ike dị n'ọbara ike dị n'ọbara ọgwụ agwọrọ agwọ si n'ike adịghị ya ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya ike dị n'ọbara ya n'aha Jizọs amen anyị ga-ebu agha megide ihe niile bụ ihe ọjọọ na-eme n'obodo anyị a achọrọ m Nwachukwu imeghe ọnụ wee gị gwa Chukwu ihe niile ị chọrọ ka o mee ka be anyị na wee dị mma ngwa ekpere n'aha Jizọs ebe ihe na-eme n'obodo anyị na ya na-aga n'iru nwoke nke tolite ịbụ mmadụ ọnwụ egbu ọ bụ nwoke ọ bụ nwaanyị ebe ha si na asị gị bịa mebie ya ọkụ nsọ ga-emebisi ya Chineke ịsa anyị rịọ na anyị ga-arịọta ịsa anyị chọrọ na anyị ga-achọta anyị kụọ aka n'ọnụ ụzọ ka ị ga-emeghe Chineke anyị na-akụ aka ugbu a anyị si gị mepee bịazụ anyị ekpere bịazụ anyị ekpere bịazụ anyị ekpere aha Jizọs Nwachukwu achọrọ m ka anyị kpee ekpere ọzọ ebe niile ha nọ na ọ bụ n'ikuku ọ bụ na mmiri ọ bụ be dibịa ọ bụ n'anyanwụ ọ bụ n'ọnwa ebe niile ha esi na-emebi obodo anyị achọrọ m ka unu si ebe ahụ pụtasịa ngwa mepee ọnụ si ọkụ mmụọ nsọ gbarie ha ọkụ mmụọ nsọ anyị ekpokuo obi na mgbawa anyị si gị bịa were ọnọdụ ọkụ mmụọ nsọ gbara ibe ekere eke agwọrọ agwọ eliri eli ebe niile ha esi na ọ bụ na mmiri ọ bụ n'ọfịa ọ bụ n'ụzọ ọ bụ be dibịa n'aha Jizọs
akpọrọ m ebe ahụ dịkwara m ya ebe makwa karịa ndị nwe ozu ọ makwana iti m egwuregwu di m n'obodo emegide m imegebe mmanya nke gị imegebe mmanya ọ dịkwa mma obi agbawala m ka ihe gbaghara gị obi Ichete emekala m obi ndị one ndị obodo emekwala m obi ndị obodo a asịkwa m ugboro m bịagoro ebe a ịnọkọta ichefuo onwe gị nọkọta uche ga pụọ nsị na mmechi na m ga-ajụ gị onye ka m na-akọrọ gị mgbe ihe mere biko onye ka m na-ekpesara ama m onye ga-agwa echi ihe buru pụọ n'ezi awụ m ụdị mmadụ ahụ kama m ga-eburu nsogbu gị bupụ n'ama nkụwa isi m ebe nna chọ ka nyere gị aka edego kọrọ m ihe kọrọ m gịnị bụ ihe Cheta mere n'ihe bịa nwata nwaanyị a na-akpọ gị kado ka a na-akpọ gị tiro ngwa pụtaba bịa kwụrụ gee ntị tiro gaa ka nwa gị legodo anya ebe a efu ka si nọrọ ebe a ihe a bụ ụmụnne di gị n'ime ụlọ ekpuebe nke ndị obodo ekpuebe nke ụmụnna ọ ka bụ n'ime ụlọ ihe ji maka ya zukọ ebe a ka anyị jụọ gị gwa anyị nke bụ eziokwu ihe gburu di gị di m gachara ọrụ lọta ma banye n'ime kichin para nri m shiri nri m ji aka m shie panye di m di m ericha nri kwa ụkwara ụkwara di m anwụọ asị gị mechie ọnụ iwe onye asị nwanne ụka ahụ siri ike ọkwado ji ọrụ jecha ọrụ lọta ebinye elu oricha na nwụrụ ọgamadị si anwụ na mmadụ ri na inwe ọgamadị si anwụ tiro ọ bụ isi na aka gị dị ọcha ọ bụ gị gburu di gị baa n'ime ụlọ babinye n'ime ime gaba Oke dibịa ọ dagbuo mgbe kpọrọ eke agadi nwaanyị ebuo ya gbaji ukwu onye kụrụ kpụrụrụ m soboro agaghị anọ oke dibịa aja anyị m na-ejere ozi aja anyị abịa m eke orie afọ nkwọ mụbara ndụ lenu nwa okorobịa ndụ na-enwe ihe o mere ka a tọtara pigbuo ajani gụdụrụ ka eji ere mbe egwu dị nwata nwa okorobịa gịnị jikọtara gị na nwa okorobịa ndị a m na-ele ụbara ya anya nwata nwa okorobịa ọ bụ nwanne gị nwanne m lekwa gị ka ọ fọrọ ube mma wara nwanne gị obi na-abịakwa gị n'anya ajani ọ bụ onye mere ihe a ịya nwata nwaanyị gịnị ka di gị hụrụ gị n'anya na-atabụ gị n'obi mana iji tabụkpọ ya anya ndị ichie
Ogene kpatara gị bụ nwata nwaanyị. Ilecha ndị isi awụ anya. Agwa nke bụ eziokwu. Sị gị na ọka dibịa na-abịa. Isi na ị ga-eji anya gị were hụ. Were ntị gị were nọ. Ngwa na ọka dibịa abịa na. Ndị chie. Nwata nwaanyị akpụrụ di ya. Omenana maka, omenana dị mma, omenana tisapụ obodo, onye mmemgbanwe, Olise azọba anyị n'aka ndị omekome, ana dị mma na uru ndị nze. Omenana maka, omenana dị mma, omenana tisapụ obodo, onye mmemgbanwe, Olise azọba anyị n'aka ndị omekome. Karo ndị ihe eme ebe a. Karo ndị ihe chọ nga. Ndịkwa n'ọkpa ajụjụ dị ihe. Lawa. Asị gị lawa o. Gawa ga lọta nga. Nna, adị ebu m di m. Ndị dibịa gbala afa sọ bụ gị gburu ya. Nna ya wezụkwu na dibịa gbara afa ebu m di m. Biko lawaso, lawaso. Kezi bi chọ ka anyị gawa nna anyị. Ndị bi chọrọ anyị gawa. Ndị bi chọ ka mkpụrụ ụmụ anyị gawa biko na biko. Ama m ịma nke ngonu gara gachi kwaba si nga nga besi. Nna biko nunu. Ibi tọrọ na aja ha. Ndị chọ ka mkpụrụ ụmụ ndị gawa. Tutu unu gasị de mebi afa nnukwu family dị otu. Ka ị gara mebi aha ha. Gagbuo di gị. Nna biko nunu. Ndị otu unu si eme. Otu a. Gawasị baby. Ihe ka ama ochoka ọbịala ndị ihe butere nga. Ụmụ nka ngo unu ji atụ ego unu ji etu ihe ụwa unu ji were di unu jem ihe sọ unu. Enubele na nwa ada si n'ụlọ na di nwụrụ n'ọchụ. Ihe nwere ka ọ dị kedu ka ga-esi n'ụlọ ofu ọnwa n'otu ọnwa na-enyi mmadụ ise na be anyị. Chukwudi anwụọla, lekwa Magnus nwanne ya nwoke anwụọla, lekwa Felix aka lepụrụ ụbọchị a eburukwa onye nke ọzọ na-apụ. Anya mụrụkwa ma ọ ga-adị ndụ wee chigatakwa anyị gwaba nkịtị. Ihe nji maka ebe nkịta na baa be gị jee yiri efe ka anyị jee na nke nwaanyị na-afụ echi ka ajụkere ya ajụjụ ka mara ife ọ ga-akọrọ anyị na ekwe nsọ m ga-ejima n'ụlọ ụka. Kune ka je n'ọdụgo. Kekwanụ ndị na-abịa ebe a. Kedu na-abịa ebe a? Ebe ntị ka nzukwa n'ikike ndị na-abịa ya. Eze nwanyị ekene o. Nnukwu nwaanyị ekene o. Ndị kpọtara unu ebe a.
asị m ka onye kpọtara unu ebe a. Nwaanyị mara ihe ga-eme echi. Anyị jere na ụlọ ụka gị, ụmụaka gị gwara anyị na ị na ebe a. Asị ka abịa afọ gị. Bọta agwago m ụmụaka ya oge ọbụla m nọ na-ezu ike onye akpọtakwana mmadụ bịa ebe m nọ. Ka efunu chọ ka mmerụ unu. Ihe anyị ji maka ebe maka ọnwụ na anwụ na be anyị. Na ọnwụ akarịrị. Ọ ya ma anyị ji si ka abịa jụọ gị. Inyela ya aka wee. Mechie ọnụ gị. Unu amara ifunu mere. Kee maka nwaanyị. Mba, just gwa m. Oge m na-arụ ụlọ a. Anyị na Chukwudi anyị sị m na nsogbu anọ n'ụlọ nke anyị. Anyị ncha bụ nwanne na nwa nkọmba ise dozie anyị cha biko sị ọnụ nsogbu anọ na-arụ ya wutu obi ọcha na obi arụ ya wutu obi sarasara. Ka m bịazi na na-asị m na anyị ejezi nye m ala ebe m ga-arụ ụlọ afta rụchara ụlọ. Nna ọ dịghị pọsịbụl na Chike nọ n'obi. Ose gịnịzi? Ha na-agwa gị rụwe na-arụ. Ndị Igbo si na ya ajụ eri na-ebute aya ha yanwụ. Ịjụkwara ese. Ịma na nna gị nwere dị ọkpara na ọwụwa ngị nwa bụ dị ọkpara. Na omenala Igbo omenala aka ọkwa kwuru na ọ dị ọkpara nwa Obinna ya. Asị gị rụ ọ karịa ka mmanụ ole enu ka rụ banyị na nwe gbara aka. A na-agwa gị jụọ na-ese ịhụ etu m si wee bịa mekọnata ebe a hapụrụ ha be ha pụọrọ onwe m ndị dị ọkpara na ọnwa na Obinna ha mgbe mekọnata obere ebe a mekọta mara hụcha nra tete umeruo m afọ. Otu a Chukwudi dị ndụ ya ụlọ nwere ebe ahụ babash and just mego mmeju n'ụlọ ọzọ m ga-ebize n'ọhịa kwa ihe na adịghị pọsịbụl na Chike ya ọ dịghị pọsịbụl. Chukwu ga-enye gị ego bere ụsọ mana dị ọkpara nwụrụ n'ihu nna ya dịka omenala obodo a si dị onye nwa bụ na ị nwere oke ebe a ọ bụrụ na dị ọkpara ka dị ndụ ma gwa gị ị nweghị oke ebe a Chukwu ga-enye gị ego ka ị rụọ ụlọ ọzọ. Ndị aghọrị anyị echekwa na mgbe ị na-arụ na anọ ka ị rụọ ya dozie obi nna gị tupu ị na-apụ dịka ndị ọzọ si eme. Amakwa m na ị na-arụ ya n'ute ebumnobi na ị ga-ebi ebe a. Magu. Kiwa nke na-eme? Elula. Ndị m shaya chọrọ iri nri na-eji. Ya, ọ bụrụ na-eji ka ọ ga na-eri nri. Elekwana igbu ụta ya nọrọ nga na-eche. Ọ shaya chọrọ ịnọ nga eri. Ka bụ onye akọbịara nri ka ị ga-anọ ya nri ajụcha oyori ozi ọ gaghị eme ya. Ọrịa mma nke m. Na ọrụ nke taa gwa na ọ dọkwara ọfụma. Dikeh ụtọ. Why you will want them?
uche obi m o kwesị m ọbịa echi ma gwa ha n'ọnwa ya ahụ o gburu di nna ebe hala gwa ha n'ọnwa ya gburu ọgwụna egwu atụna gị ọwa abịa do aka n'elu mmiri ezo ka hụrụ m otu nwaanyị owere ga-esi abịa na abịa nara m oke ru m aka mba no a na-eme ya eme mba ụlọ ka ewo ụlọ na-ada nga arụrụ ya ọnwa ọkụkọ ka a na-eme asụcha ya were gaa ahịa nwa m iwu ụlọ ọwa ahụcha ihe adọkpa eje a na-ajụgịrị ka agbabutere a na-eji enyi ekwere eghe ọnya mbanụ ọ gaghị ekwe omume nwa m lawa uche atụ na gị ya ọ bụ oke dibịa akọ ka gị na ya na-akọ imeghala m ya nke a ihe nta aga m ebutere gị ukwu ekene a na-eji m ụgwọ mba nọ ọnụ maka ọsọ ọgha nna ya ka m bịa lawa oke dibịa ọ damadamada gbuo mgbe kpọrụgbuo eke agadi nwaanyị egbuo ya gbaji ukwu onye kụrụ kpụrụrụ m soboro agaghị anọ oke dibịa aja anyị m na-ejere ozi aja anyị abịa m eke orie afọ nkwọ nwụbara ndụ lenu nwa okorobịa ndụ na-enwe ihe o mere ka a tọtara pigbuo ajani godoro ka eji ere mbe egwu dị nwata nwa okorobịa gịnị jikọtara gị na nwa okorobịa ndị a m na-ele ụbara ya anya nwata nwa okorobịa ọ bụ nwanne gị ọ nwanne m lekwe gị ka ọ fọrọ ube mawara nwanne gị obi na-abịakwa gị n'anya aja anyị ọ bụ onye mere ihe a ịya nwata nwaanyị gịnị ka di gị hụrụ gị n'anya na-atabụ gị n'obi mana iji tabụkpọ ya anya ndị ichie ọ gịnị kpatara gị bụ nwata nwaanyị ilecha ndị isi awụ anya agwaghị nke bụ eziokwu si gị na ọkadibịa na-abịa isi na ị ga-eji anya were hụ were ntị gị were nọ ngwa na ọkadibịa abịa na ndị ichie nwata nwaanyị akpụrụ di ya biko na amakwa m mme biko n'ịmụ na ọsọ m afọ biko zi anụ
biko Chukwudi bikozian ọkwa nwanne ka m bikozian o Chukwudi bikozian Chukwudi Ajani abiam. Yay! Onye ka ewu? Onye diri gị? Ị bịara iwe ọka dibịa? Mbanụ, ọ gaghị ekwo mbe. Ị mara na chi ji gị lawa. Ahụhụ m ewere gị chụọ aja. Ajani! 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 Ajani na-ata bụ n'anya! Azụmikọkọ, shinimikọkọ, shọrọ ụbọchị eke, shọrọ ụbọchị orie, shigara afụ chere nkwụ, iyam! Una? Una? Iyam! Gbara enwere shi mejọ m gbara egbuna m egbu ọkwana ihe m ji azụ ụmụ ka nna biko gbaghara egbuna m egbu oke dibịa aka ọkụ biko ife ya aka unu mma na gaanụ kpọlata nwaanyị a na ụmụ ebe ya gawanụ ekwusigo mana unu gaa mitu ụmụ ebe m biko kọwakwuo gawa gaa mitu ụmụ ebe m mana nwaanyị mara ihe ga-emechi mitu ụmụ ebe m gịnị kwuru n'ebe a anyị bịara ịkpọrọ nwunye anyị bụ Karo. Ịbịa kpọrọ Karo? Egwugwu unu na-ewepụta na be m. Egwugwu unu mbata be m. N'ime kpọrọ onye. Iwe na nwunye nọ? Ebe nwunye nọ. Ebe ọ na-akwa ilu ka atụrụ enwere onye nche moto anaghị ya nwa. Unu wafu ntabisi onye a? Unu bonye ji na aja umuke kewiri mfọrọ ya ekwuwe unu mbata be m ịbara ịkpọ Karo ọ bụrụ ụzọ eme ọgọ biko ọkwanụ maka ọnwụ na-eme na be anyị ọnwụ dị na be anyị okenye na nwụ na be anyị nwata na nwụ na be anyị ọnwụkwana ya ma mgbe ọ ga-erute ọ nwere ka erute nwanne nwoke a ọ ya ma ji sị ka anyị bịa yọọ gị yọọ ka anyị bịa kpọkpara Karo anyị di ya na-enye anyị nsogbu ọsị n'aka nwunye ya dị ọcha anaghị ejego nchọpụta wee chọpụta na aka ya dị ọcha kịta akụ nchọpụtara aka ya dị ọcha kịta akụ nchọpụtara aka ya dị ọcha mgbe unu na-ekwe ji na aja unu nwere aka ya dị ọcha enwezigara unu okenye ma mpịa nwere ebe a biko ọgọ abịakwala Karo biko abịala ọgwụkwara anyị nwe mere ọkwanụ maka ọnwụ dị na be anyị ka anyị na-achọ ka o wee lọta nwanne m nwoke na-enye anyị nsogbu sị ekwelatara ya nwaanyị maka ọnwụ andụ onwe nke nọkwa ka o si ekwu kịta anya marakwa ma ọ bụrụ na anyị lara okịta maka ijikọtakwa ya na ndụ biko kpọnye anyị Karo ka ọ lọta biko ọgọ ebokwu m na biko biko kpọnye anyị Karo biko kpọnye anyị Karo Karo Dede biko
ile ha anya ọfụma ị ga-emasị ha ama ihe menu Magnus gburu di m Magnus eleta ma ya gbuo di m dede biko ka m soro ha Hapụ anwụnta na-abịa ka ọ bụla anwụnta. Ọgọ! My God. Karo na. Ana ekpo mmiri na ana ekpo. Nsi na wa mere. Karo wa yi mu ala bi. Karo biko nna m o. Aya ka ta gon ka bejo. Ihe sa ni na. Ọ na-ebe kwa akwa biko. Karo wa ala ya. Biko gbara o. Karo. Gbuo m onye m ga-esokwa baa akwa karịa ndị nwe ozi. Chabi. Ihe mere. Wedi mụrụ dịpte n'ime ọhịa. N'ime oke ọhịa. Gbuo m onye m ga-esokwa baa akwa karịa ndị nwe ozu. Onye ka ị na-ezoro m? Chabi ihe niile dị nwere gbaba bụ n'ọgbụgba aka. Ịma mgba nkịtị. A ga-ama ihe mere ya. Ichi obi agbawala m agaba mmegbuo. A ga-abọ ọbọ. Ichi onye ga-enyere m aka. Onye ga-enyere m aka nọrọ m anyị si. Ihe m na-achọ n'uko elu ka m hụrụ n'uko ala. Mụnwa ga-anụrụ gị ọgụ ya. Obodo a mere gị ihe a. Chena ga-agbaghara ha. Agbaghara ha mụnwa ma mgbaghara ha. Aga m emegbu. Ọtọ bụ na o siri pụta aga m mmegbu. Ogwu ga-ama ha. Ogwu ga-adụ ha. Ogwu ga-ekekọ ha. Ihe m na-arụ na nkịtị na-ewezi mgbe m hụrụ onye hụrụ n'anya. N'ụmụ gị chefuo ya. Ha ga-ebegide akwa n'obodo a. Begide akwa ha si ọ bụkwa na ha ma ha ghara ime ya. Ihe nje kpọfụ agụgbula ka osi ma arịọ gị si gị biko ihe anyị mega ka anyị kwụsị ya. Anyị egbuola ndị mmanụ ụmụ okorobịa ndị enyi na-egbu gị. O wute m ma obi taga m ụta, mmụọ m na-ata m ụta. Nke i kwuru ezugo. Atụghị m anya ihe a n'aka gị, atụghị m anya ya n'ọnụ gị. Ịrụ na ihe ị ga na-ekwu okwu egbu na o nwere ndị ka fọrọ aka ga-egbu tinyere ndị egburu egbu. Na-asị na nke egburu ezugo. Anyị kwụsị ebe anyị hụ na nsogbu dịara anyị. Ka ihe na-akọrọ m, ọ bụ na adị mma ịbọba ibo ruo n'isi, ibo ruo n'isi, o dozie gị anya na onye ọbụla gbara gị okirikiri bụ onye chọrọ udo. Gị na ha nọrọ ahụ ajụ ọgụ oyi. Ichie ịgwa gị eziokwu, kemgbe ihe niile ameghị anaghị m aga chọọchị. Mmụọ m na-ata m ụta, chi m na-ata m ụta, obi ara eme mma. Ị chọrọ ịga chọọchị kpachapụ m. Ụlọnụ. O wee na-anụ okwu Mike eji agha mgbe ọ gụrụ egwu wee sị onye mụ na ya gara nta na-asịzi na ụkwụ m dị ka ụkwụ ene. Ya agbaghị nkịtị ị ga-esi n'azụ dụọ m mma. Ọ ihe ọ pụtara nụnụ. Ọ ihe ọ pụtara. Ebe ọ bụ na uche gị dị otu a gabasịa. Ichie ọwụ otu ahụ. Ka gwụla m. Aha Jizọs! Amen! Asị m unu na Chineke nke anyị ji bụrụ mmadụ anyị enweghị ikpe. Onye ikpe dịrị bụ Chineke. Mana dịka mmadụ ihe anyị ga-eme ụmụ okorobịa anyị kpụrụ unu ha ka kpụgara anyị eze. Aka m dị ọcha. A ga-akpụrụ ya kpụjara igwe. Ọ na-eme m n'ahụ. Ọ na-eme m n'ahụ. Ọ na-eme m n'ahụ. Emere m. Emere m ya ọcha. Emere m. Imere gịnị? Eze bai. Eze ọnọnga. Anụ mmeju oke agwụ a wee na-emeghe gị anya na ihe gbasara ọgba aghara omenala ọ nke m kwuru ga-eme. Ị ga-ekwupụtali okwu n'ọnụ gị kwubie okwu. Ọ mụnwa ga na-ekwu okwu na-ebi okwu. Omenala enwe mmebi. Omenala enwe mmebi. O nwere mgbanwo. O mere mgbanwo. Onye mụnwa wu nwa osu kwuru
ga-eme n'obodo a. O jighị uche nke ya eme ihe ọmụnwa na-achị. Achịkụlọrọ m ya achịkụlọ kechie. Ọmụnwa mere aha m mmeghere. Kwa gwara m aha m agwa. Aha m na-emeghere bụrụ onye aṅụrụma. Nwa nwanne m nwoke ọmụnwa kpọrọtara ya ọ bata n'obodo bụrụzie onye nzuzu. Anyị na-efe efe ha na-agba anyị n'ikuku a na-eti ya na mmiri ekechi hate. Ankwube ngwa kpọrọ unu ha niile bugara ya eze anyị bugara ha eze Ebuka nwanne gị bịa kọọ gị. Ka ahụ ihe nwanne biko bịa kọọ m ọkụ. Kọọ m biko. Ya na-eme gị agbazikwa aka. Ebuka, kwan mi ya. Again. Ke kwan mi ya na aka. Ke sisi ke o ma nwata go won. Ubumbo nwe mpla. Ke ba m. Ke kwan ebe anyị no ya. Anyị nweta na onwe gị. Ubumbo nwe mpla apụ Ebuka. Kparịsigo onwe gị. Ifuru ogba niile. Amaghị asị onye ọkọ. Ke kwan nke bụ na ana akọ m ọkọ. Bịa kọọ. Ka isi m bịa kọọ na bịa kọọ. Onye ọbụla akọcha na. Ma yelo diri m nwa nke nwa na-ayị ala. Ọkọkwukwo. Ebuka ma aghọtaghị na-ekwu bịa kesịsịa n'ihi ya nụ. Chere ka m bịa. Ebuka to igo di mi yo ore egwu kwụsị aka pastor mụ nwa ya to ego mụ kere. Onye mma. Ebuka bịa to igo di mi ya nụ anụ. To isa nụ mi ya mo ya na. Dikeh ha n'ọgba aghara ọkụ mmụọ nsọ